Thank God. What time Friday? What time is Monkana? I'm a coming because that again, Friday call. I guess that time Friday now. Mazimun can no name. Okay, because Hey, okay, because you come on can no name. Emmy Frank. Fename. Emmy Frank. Oh, Kenchabomo. Chimezi Okoye. Greetings. Ray Doctor. Good afternoon. Good afternoon, my brother. Mm-hmm. Okay. Yes, I'm good to go. Mm-hmm. I got it now. Now they can get you one now. I got my the one. When come on, man. When come on, man. I'm lazy walk quiet. Sweet aroma. Sweet aroma. She went to now a video for West Cambia Kaiko as in the one ocean. You get it. I'm on TikTok now and follow. Just tap or double tap on the screen or one guy will move. Double tap on the screen. Ndom. Okay, with million, okay, we go to milli. Again, yes, one neck and angle. Bible verse with the one about we look at a work. Kailo case, yeah, many people, but I just now got see Fabasalo dog. On a trend since yesterday. Kambutu. One day when I come Bunaya, one of my fans in Bunyamia. Simme was only bumbo, or one of Wafelia. Mwakailia Kesia, the neighbor your kitchen, where they. I put come here beside that guy. Yet again. Thank you, darling. If we make beside that guy, based on one side, yeah, it Omega side, yeah, it don't happen. Be say it don't happen. Organize or one kita onye ọbụla ga-apụtazi bụrụ ezigbo mmadụ. Afụgo m almost 4 girls kita ka fa na-akọ nke a si na-emekwala invite but based on ya amalụgo na ọka dịga ije ya n'ihe na ya chọrọ ije. It's true that many girls they face this issue by eweta ewelu iyetego Chibike na Mozambique ka efe na-eme ezigbote mmadụ. I greet you my own person. Ụmụ nwanyị na-face that thing very well na Nigeria anụwa, not only in Nigeria, many other countries. And ọ dịkwa n'iwu ọ dị n'iwu by ịna nwaanyị ihe o ji anyụ mamịrị ka i wee nye ya ọrụ. Ọ dị n'iwu and ọ dịkwa n'iwu Nigeria unless ọ na-achọbụ ije visit ya, mana ọ na-eme many people. Ọ na-eme na institutions niile dị iche iche na Nigeria, even in the church ọ na-eme, mana anyị etekiri ya serious. Mụnwa sokwu n'ofu onye kwu one time si na mbụrụkwa nwaanyị na mụnwa adịghị ready ịmapụta n'iru akwụkwọ ebe a bịa na-akọ na m ojelu ka enye m ọrụ na onye a na-edimandị n'ife a ka m ga-enye ya before
efiri nọ mkpọtụ ka ọ bụrụ na ije ka enye gị ọrụ onye ahụ edimandị ya na ị ga-eweta ana olulu ọrụ gị iweta then ị nabala onwe gị shut up you don't talk about it you forget it ọ bụkwa nne ijelu analụghị detain nye gị dị ọrụ inidiri ịbịa na-eme mkpọtụ ihetego inidiri ya ife a bụ ụwa anyị fụrụ nwaanyị n'ime some men sef before enyefe ọrụ sef a na-anatụfe ego otu ọ dị ọkwa nke a na-ekwu okwu nọ na head one fake ministry na-akọwa na narị 400 ọsị na 400 million ka ego onye a si aweta amami na wata na a na-anata ụmụ nwoke ọ na-eme in different places even NYSC na ndị otu ife ahụ niile before ameghị nke a mee nke ọzọ na ministry dị iche iche ije elu onwe ebe a ga-anaghị ego nke wee meelụgụ nke a meelụgụ nke onwe ndị a na-epost ebe a sịba na ba chọrọ ije ebe a ị ga-asọtụ ihe niile bụ sọtin so some women ebe fa si ana free bụ by iji ifefa nwere wee nweta ifefa chọọ oge anyị na-eto ka anyị nụrụ ya na movie use what you have to get what you want ọ na-eme but we can never promote it mana ọ bụrụ na ife a bụ ife face ọ bụkwa one of those things face go in life mami na wata ife anyị ji wee dị against this guy so much ọ bụ na this girl bụ onye lagola ọtụ before chọrọgo bịa mee ebe abụnụ na ndị otie ọ na-esetụba ife dị ili unu na nwoke na nwaanyị adapụkọ ọlịlị ruo nke esi ebe esi gbaa moto chọrọ jebe na họteelụ nna no consign us ife gbasara anya ebe a bụ na onye abụ virgin mụnwazi na onwe m I can never support nwoke ịnatụ nwaanyị bụ virgin ịnatụ ya by yetego I no go support am ọ bụrụ na nwaanyị na-ataribu atari ọ bụ ajụọ ya ihe niile ọ tara ata ya kọwa na fancha niile bụ nna mana o mego ka o si ma onye ọbụla na-apụta kịta ka ọ bụla ezigbo mmadụ ma ndị na-akọndem dịga na ndị otu ife nkwukwe dadị bụ dịga ya chọọ good lawyer o nweta a good lawyer kesi ya ma adịkwa etu ahụ esi eche ya bikọs ọ bụghị ya gburu digel and digel esoro na di ya move ozugbo jee gbuo onwe yetego now digel na-emecha vidio kwuo na ya delete na ihe na ya nọ na disappearing mode so most of the conversation onwe dị nke dị ebe ahụ mami na ghọtana mụ ama justify kwa ife the guy mere obe anyị mana the guy asị ba anyị kama na anụrụ ka ọ sị na ihe a terrible mistake na ife abụ terrible mistake nke a bụ nke nnụrụ n'ọnụ the guy okwu so mana ife ndị ọzọ niile ọ ya na lọya ya ka ọ dịrị so ma ndị na-apụta na-eblame the guy na-eme nke ama nke ya dị right na iblame ya mana nke nwa na-eblame dịkwa sure na ide eme ụdị ife nọ na-abụ onye nke ya kasti ndị ọzọ abụla ezigbo mmadụ ụbọchị o rutekwala nke ya afụkwa nkwala ike ụbọchị nke ị ga-eme ọ bụ ozikwa in this form ka ọ ga-eji wee mee so ọ bụ ife nsị ka mmetụ aka ka anyị wee kwuo ife anyị bịalụ bezụ na Ebuka Obi jelu Portugal some time ago si na ya na-eje ebe ụmụazị na Lady Fatima 1917 ebe abụ nke ịgbakwa icheta nke a Ebuka Obi jelu mgbe ahụ Ebuka Obi jere na Portugal ebe a na-akpọ ndị katọlik n'ebe a na-echetala obodo ahụ ka ebe a na-akpọ ka afọ obodo a kedu afọ obodo oni ka obodo Fatima ka Ebuka Obi jere mgbe ahụ jesi apụta anyị kwụsị ife niile anyị kwu ọ bara Ebuka Obi ntị o jee Jerusalem mgbe ọ bụrụ Jerusalem nwee ebe o jee mgbe ahụ o jesikwa nke ahụ nata ndị eburu gbasie akụbari egwu asonye o jere ebe Jizọs nata mana ife a ka Ebuka Obi kunikwe again ọ na-akwadobe 100 days fasting wee kunikwe wee gabakwa Israel si na ebe o jere bụ ebe Elijah si wee jebe eluigwe ụmụnna kedu mgbe anyị ga-ama ihe nwa na anyị fụrụ ebe anwa ndị ji kamera soli agwụ n'asụsọ ndị ojii nya ụmụnne anyị inegharị anya ebe a dịka desert efuro ndị ọcha efuro tourist onwe ndị ọzọ efuru ebe ahụ sisa anyị nwa bụ ndị nwee problem sisa anyị nwa bụ ndị bilivru na-ekpere ka eji wee kpepụ problem anyị mekata ihe mgbe ụfọdụ efu na onwe ndị dị stupid n'ụwa ka anyị nwa obodo ndị ọzọ nwekwa religion
obodo niile nwe Christianity dị in every country mana our own stupidity dị too much. That's why na o nwee ebe ị ga-eje n'ụwa niile a n'Afrịka niile ka a na-aka ụka ka ndị be anyị. Okay, say refresh my network. Okay, can refresh. When you can refresh your network, ma'am goes to the side. Can refresh and you know when you refresh go me abra. Obodo niile na-ejesi ụka mana nke anyị dị iche. Ma ba agwago today na onye be anyị ga-esi ebe a by plane jebe ebe ntị ka ya jee ebe Elijah si wee jebe n'igwe. Ikweta na onye be anyị ga na-akụ ụdị akụkọ a kịta mana a na-akị ọ dị real. Ọ dị real. 70 AD ka a ghasasịrị ebe nwa ịkpọrọ Israel ghasasị ebe a wee bụrụ na 1000 and something years later oge eji wee bịa establish Israel wee lụsịa dịsị na alụsịrị na for tourist purpose ka e wee were ihe dị na Bible ji ego n'ọrụ ka unu wee na-ebutere ha ego for tourism ka ị ga-ekunye si n'iji okwukwe kwelụ akpọ si na nke a bụ osimiri Euphrates na nke a bụ Galilee na nke a bụ ebe John the Baptist mere nke a na nke a nna anyị ga-enwekwa sensị ka anyị wekene ya n'ebe a ka o si wee pụọ. Onye bụ Elijah? Kedu ihe Elijah menwuru as a man? Nye nụrụ stori Elijah na Bible. Kedu ihe Elijah menwuru mmeji na-eṅomi Elijah? Kedu ihe Elijah melụ o ji ya bụ my role model ị ga-eji jee ebe o si nwa wee jebe asị onye jere n'igwe? Nna ya na-enwekwa sensị. Israel ahụ ndị Israel ahụ one ka ịfụrụ ebe ahụ ma ọ bụrụ na ihe abụrụ ya iche na ọ bụrụ na ọ real na ya afụ chansị bata nwa ebe ahụ ị ga-afụnụ chansị bata ebe ahụ ha nwa ga-ebi ebe ahụ mana dị tin enwe amini na onwe uru ọ bara. Amerịka nechere anya kụpụrụ ya ọ dịghị ka uru ọ dị ya. Onwe ndị dị stupid ka ndị be anyị. Ị na-eme fasting. Ebuka Obi ịma how many years emego fasting na Nigeria? Ka e kwesịrị ịgụ nnọọ ka nna ọ nwekwa ebe bụ na a na-eme mgbe ụfọdụ. Nwanne, fasting cannot save you. Kama fasting ga-esave you. Ị mara kịta ọ bụrụ na ibilivu eziokwu asụ onye ụka, ọ bụrụ na ibilivu na Jesus Christ, because unu believe na Jesus, believe in God. Gịnị mezi na ibilivu na grace? Ana m ajụ gị, ọ bụrụ na ibilivu na Jesus, why na ibilivu ya na grace? Anyị na-ekwuzi okwu believe kịta maka believe bụ ihe na-adịrọ sure ya. You believe in God, ịdịrọ sure. You believe in Jesus, ịdịrọ sure. That's why iji wee believe. Wee na-achọ ka njọ. Thank you nwanne m ikpe mara eziokwu. Ka ezi ka isi believe cha na God, believe na Jesus, mana i believe na grace. Ọ bụrụ na i believe na grace na-alụ ọrụ, ka ezi fi na-emelụ fasting. Is by your grace. Ọkwa na ekpebe ekpere ekpecha. Why na ekpesi ekpere asị let us share the grace? Among Christians, ana m afịa, may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit abide with us now and forever. Amen. Onwe ekpere karịrịa. What is grace? You know, you are living under grace. Kezi ihe na-eburu ọnụ. Ihe na-agbagharị. Ebe ọ bụ na the grace is sufficient.
so long ọ bụ na the grace dị not abound from generation to generation na the grace anọlugo dia ọkwọ na-abụ onye kwuo okwu asị a na-asị na Peter Obi na the man nwere grace ụfọdụ asị gị na Nnamdi Kanu bụ a man nọ under grace ịgụpụrụ onwe gị o nwere ndị na point iche na fa na-elive under grace nke onwe gị adịghị ya as a Christian ị kwesịrị ịma nọ grace ya bụ ihe a Christian na-elive on so ọ bụ na grace dị for you kedu ihe ị na-eburu ọnụ kedu ihe ị na-aba plane eje ebe Elijah nọ Elijah ahụ na Jizọs onye ka isi ebe a jebe ebe a sịrị n'ebe Elijah si wee jebe n'igwe ike gwụkwala ụnụ ike gwụrụ ụnụ the worst on the stupidest people enwe bụ Christians enwe na Nigeria sense adọghanisi ọ bụrụ na ị na-eme ihe faith you believe na Bible you believe in God believe na Jesus you need rozi ụmụ ihe ya na-agbagharị ka ihe ị na-emere fasting 100 days ime last year gosi m achievement this year personal achievement after ka ị mecha fasting 100 days a na-akọghị isi 100 days na-arụ ọrụ ebe ahụ Ebuka Obi si wepụta wee ya afụbeghị ebe n'ebe na-egbu ebe ahụ vileji ya niile a na-asịra gị ọkụ ụbọchị ọ ga-eme ụnụ mfa m n'anya ụnụ ga-ama most of you ị ga-emegide fasting ọsọ ebidogo and I bet you na ije na that Zion now adị mmadụ 1000 na-aka ụka ebe a 300 nwere ọsọ kwa mụnwa na-agwa gị mana stupidity ahịa ekwe ndị mmadụ mara nwanne m o nwere ife a na-akpọ self abandonment bụ ọ bụrụ na ikwenye na Jesus Christ na ọ sịrị onye ya ndụ were ihe niile enye ya let him take control onwezi ihe ị na-eburu ọnụ ebe ọ sịrị ọ gbasara aka ya n'obe wee nwụọ nọrọ ebe a sị gị it is finished ka ihe ị na-agbagharịzi na nsogbu ha agwụgo ka ihe ị na-ebeziri akwa o wee nọrọ ebe a wee na-eme gara o nwee ndị ifuru bụ jita sori ya ma ndị na-akpa ịgba ebe ahụ okwefe ndị na-eti ịgba onye ọbụla jebere ọrụ how stupid unu ga-adịsị na na-eche mbọsị Ebuka Obi ga-anata ọ nata a ga-achatakwa moto buru ịgba burie niile jee chere ya na Murtala Mohammed Airport dadị ndị be anyị dị very stupid eburu ịgba kọrọ egwu ịrapụ ije ebe ga-abara gị uru jebe na-eresivi akụba egwu na na-eti ịgba ọjọọ nabata obu anointing bata na-akọghị mgbe eji jebe pilgrimage na Nigeria kedu ihe pilgrimage chenjigoro na this country Chinefu anyị na-emepe anya fụ na onwe ihe ekpere na-alụ ọ bụgodị na ekpere na-arụrụ gị ọrụ ekpere ha na-arụrụ gị ọrụ bụ grace ka m na-agwa gị ije na families dị iche otu a ọ bụrụ inosi nke na-abịa nke na-emefe BMW nke Nnewi ka afọ gaghị nke Nnewi Koscharis na-abịa eme ka anyị mara na ya bụbọ na-ege n'ọbụ nke abụ nka bifo o ji wee chegharịa mmadụ one na be nna ya kpatara ego ahụ ọ ya bụ onye izi mere nchegharị o nwa ndị ka ya chegharịa n'ụlọ ụka ahụ ọ na-aka ọ bụghị ekpere ka eji akpata ego akara aka ụbasi na chi ọ bụrụ na amara ahụ nọgụ na saịdị gị ọ na-emelụ gị na ọ na-emelụ gị abụghị na inwoke oke sens ọ bụrụ na biznes ya na-ịmụta akazia ka iji wee ka onye ọbụla jide ego ọ bụrụ because of need too intelligent ka iji wee nwee ego nke ahụ bụ akara aka ya ka eji sị gị na ụbasi na chi ịbata na family
efu na ofu onye eji ego ndị ọzọ ejiri ego mana nke ahụ ka ha ji ego abụọ ya ka onye ọbụla dị smart ma ọ dị wise ha akara aka ya so ije ebe na-ebe akwa na-eme ka imebe fasting ejighọ fasting akpata ego fasting cannot change anything the only thing na-eweta change na ndụ mmadụ bụ jụụ strategy ga-eweta change onwe ihe ọzọ ihe Ebuka na-eme bụ just ka ọrụ ka ọ na-esi and nothing more o jee kịta uche na-abụ nnụcha na-echezi ya ka o jee ka o buru anointing bata o nwee anointing dịdị ya ihe a na desert ka o jere na-akwụgharị ebe ahụ enwee anything to do with Elijah ma ndị otu ya ọ bụrụ na Elijah biri ndụ n'ụwa si gosi ya ebe eniri ya wepụta ozu ya ka anyị fịa na-eweta ọkpụkpụ ya ka anyị fịa ka ị ga-agwa m na ndị mgbe ahụ na-adị apreserve ozu a na-apreserve Fero niile ebiri ike mgbe ụwa ije n'Ijipt ozu ha aka dị ebe ahụ a na-amọmifai ya ị na-anụ dị mọmi a na-amọmifai ya ozu ha ncha nọ ebe ahụ ọ bụrụ na anyị bụ ndị Igbo bụ ndị na-ebi ka ndị ene ozu ọkpụkpụ mmadụ ifuru adị elekwa ele ijekwa ebe ahụ bọpụtakwa ya afụsịkwa ọkpụ ahụ amara na onye a ka e nyere ebe so ọ bụrụ na ndị anụnwa dị civilized mgbe ahụ ikipụ rekọdụ desi ihe niile a ha nwa adịghị civilized ikipụ arụ ndị ahụ for purpose for reference mana ha ya ede Bible debere ego preserve ya generation to generation ma ha preserve nwụzi arụ onye a ka ọ ga-abịa bịa ka egosi gị ya na onye abịa ya ma ndị Ijipt debere nke ha ka anyị nwee onunu sens ọ rigoro n'eluigwe ọnwụ ha anwụ o mechaa nachighata azụ n'ụdị John the Baptist ka ezi ihe na-ejeziri ebe ọ bụ na onye ahụ hapụgo chighata ịkpụrụ anyị jebe ebe John the Baptist ka anyị fụbe ha nwee famili a ka asị na anyị na Elijah ahụ a na-ekwu nekwa famili ha na lineage ya dịkwa na Elisha ahụ ichekpu ihe Elisha ma ị na-akpụ ya Elija nke ọ bụla eche ekpu ya na lineage ya na ha nọ gịnị ka ọ na-azụ Elijah who Prophet Elijah who ọ bụsị ya bụ Elijah nọ mgbe ahụ otu esi jee na Baịbụl jee deelugo Fero otiri Fero mmọnwụ Fero ahụ kedu afa Fero ahụ na Fero meanụrụ king kedu afa dị Fero ka esi wee kọwaa alụgụ na-ejegide wee luo na Middle East wee nwee onye afịa bụ Matthew nwee John nwee Jude Thaddeus Nathaniel ife a niile ekweta na Middle East ka a na-aza English name mgbe ahụ enwere ife bara a na-agwa gị igekatakwa mgbe ụfọdụ etu ilogharị ililo nọ mmadụ ka ịbụ fasting ka m gwa ihe fasting na-eme na ndụ mmadụ fasting ga-ehepụ gị ka afọ ga ka o tikpọnata na kidney ya bụ ibu irie nke agafe irie nke agafe irie iri nri ụtụtụ iri nri ehihie iri nke abalị ị na-stress your kidney mgbe ụfọdụ kidney gbarikata ike gwụ ya okpokọrọ ngwongwo niile ahụ puchuo ya na large intestine kwagharị gị ebe ahụ ije nyụọ ma enyi ọrụ bish niile ike o ji agbari adịghị ọ were nwa obere oyi ji rụọ ọrụ o were ya ịghọtago so ị na-eme fasting mgbe ụfọdụ elaki nri agha ha dịzidi ya meritis agha dị ya ka kidney gị kute ume ịghọtago onye kpatara mgbe ụfọdụ dọkịta si nye onye anwa obere nri gị lie nri mgbe dị ona gị lie mgbe dị ona ọ ka kidney gị na-eku ume anọtị mmụọ n'ibu ọnụ wee na-ekpe ekpere onwe mgbe Jizọs kụziri gị buru ọnụ gị bugide ọnụ buo 100 days ya nweburu 40 days 40 na Jizọs akụziri afụkwa ozu ya ka anyị na-afụrụ ozu ya a na-ekuzigosi ya ozu mama ya ka anyị dị sure onwe abe
family enweghị na o si ya pụta anyị afọ family house ya mbụ Jizọs nke nya akwa Jizọs ahụ kedu afa nna ya gịnị ka ọ na-aza ka ọ na ọgụ akwụkwọ okwu jere skuul kedu afa nna ya onwe asọnem ikwete na onye na-enwere sọnem mana gị na mmadụ kwuo kịta isi ya na-echere efu identity ya ije na Amerịka polisi kwụsị ya naghị ihe ize ajụ ihe a na-ajụ license and gịnị na license and insurance license and insurance achọrọ ịma your identity ka ọ ya bụ a na-arịpọt a na-ekwu na onye dị ona ebu gị na polisi kwuo esi a na-echọrọ ịfụ baji nọmba ya ọ sịghị na ya nye efu afọ ya dị ya Jizọs anyị ya ọ na onwe asọ nne nke nwa na-ebiliv sef edebachi maọbụ onye ojii maọbụ onye ọcha nya kpatara eje bute pikchọ kịta na gosi gị pikchọ onye ọcha ihe ya ekweta abụ na nke a Jizọs ma eweta nke ojii esi n'ọba ekwensu na ihe ya ekweta mụnwa bụ onye ojii nwanne gị ga-agwa gị na Jizọs a na-agwa gị bụ anyị inwe ya na afọ ya bụ Amadioha ịkọba m ọnụ ịkpọrịba m si na ekwensu ka m bụ ekwensu ahụ ị na-akpọ m ekwensu ọ bụ ihe ọjọọ ekwensu ọ jọrọ njọ ọ maka na a na-eme apịa odogwu na epenti ọdị ojii emede ebe anwụrụ na-asụ ya n'isi na anwụrụ na-asụ ya n'isi ọ bụ anwụrụ ọ bụ ihe ọjọọ anwụrụ ọkwụ ọkụ ndị onwe ihe na-agba mgharị kemgbe anwụrụ ji wee bụrụ problem ị ga-esi nri na weta ata anwụrụ by the way emekwasị gị niile ese anwụrụ ihe niile abụ ka ịrị high ka ị wee nwee ike chịkọ Jehova na onwe ya ọkwa ya bụ the most high gịnị bụ high gịnị na-edistọb anyị simple logic simple logic onye bụ the most high enwere m ike ịdị high kịta the next person nọ n'akụ abụrụ na ọ dị higher than mụnwa ọ dị higher than mụnwa dị high ka dị higher enwezie the most high ihe niile abụkwa highness ka a na-ekwu so ekwensu anyị na-ekwu na-akọ ọnụ na anwụrụ na-apụ ya n'isi o nwere ya dị ya na Jizọs bụ Amadioha eju baba mba ihe dị iche bụ na asụrụ nke a n'oyibo kọwaa ya n'Igbo na Jizọs n'oyibo na Amadioha n'Igbo ịchọkwa nkọwa alụ gị ọfụma adị m alaiki nna ekuzi ihe ka mmadụ na-eme ka ibene afọ English ya bụ Jizọs afọ Igbo ya bụ Amadioha ngwa ka njụọ bụ sinsi ị bịa n'ụwa sinsi nne na nna gị ji mụgụ Amadioha onyego gị nsogbu o nwere gị ihe o mere gị ọ chọọ na gị okwu ọ pọnichigo gị o nwerubara ihe efu ya asị na ihe o mere is a gentle spirit ka ị na-abọ na onwe nna ndị be anyị na-enwe problem ndị niile kpụ ji obi ọcha ha wee kpụ ya Amadioha solve their problem netwọk anyị dịka onwe ka o si eme ada ị bịaruela nọọsụ nne mgbe m mara akụziri ihe kwesịrị ịma na the most high bụ Jehova onye ọbụla akụziri gị afọ ya ka ọ bụ ihe ọjọọ ihe o ji wee bụrụ Amadioha gee ntị ka m kọwalụ gị ya ọfụma Amadioha Gozie Okeke na-agụ egwu ọ gụọlụgọsị Jizọs nwa amadihe ọkwenụ ya ebe na Jizọs bụ nwa amadi gịnị bụ amadi n'ala Igbo n'onu Igbo gịnị bụ amadi nwaanyị bụ ndị Igbo nọ Jizọs bụ nwa gosiri ihe a bụ son of the soil nwanna onye nke anyị
ewesiri ego no amadi ọha gịnị bụ ọha ọha bụ the people. Enwere ọha na eze eze nọ ọha nọ ya bụ na ọha nwe eze ya the people owns the king and the king owns the people or vice versa. So the people onye aba amadi ọha ihe ọ bụ man of the people onye dị accepted by the people. Yeah, widely accepted. People loves him. He's there for everyone. People follows him. They love him. Onye aba amadi ọha. Kapụ ihe religion dalụ brain na agasa. Anybody ọbụla dị widely accepted by the public. O nwere ife onye a na-emekarịcha. Ka anyị were Maazị Nnamdi Kanu for example. Let's not look into whatever o mere makwanụ the saga more scandal na-efolo ya. But when Maazị Nnamdi Kanu was, open crowd, people love him, people were following him. They even made him their Messiah. Gụọ ya n'egwu. Amami na ghọta na etu ya ka Jizọs dịkwa. Jizọs nwekwa adversaries those days. So many people loves him and there are so many people who doesn't love him. When Jesus was here, a lot of people doesn't love him. He has enemies as well. Especially when he went to Jerusalem. He did something that they picked offense. They wanted to annihilate him. Then all his bouncers, all his bodyguards has to, those criminals that follows him, they had to just come to rescue him. And that's how he was able to escape. The deed, your man at Jerusalem, instead of doing, what he went straight to the money changers. That's everybody maybe the change, exchange. Thereby, that thing caused the problem. But the Christians got say he didn't do anything. The same way but he didn't do anything. And I say, look at what he did. He didn't do anything. That's why they tried him and they convicted Jesus and killed him. But besides that, people love him for his doings, for his kind of person. He was a free-spirited guy. If you were here when Jesus was here, this story now will be very clear and you will understand it better. He was everywhere. You see, when it comes to drinks like booze, he was there. He was just for everybody. If you want to drink, he gives you drink. You want to eat fish, he gives you barbecue. Anything you want, he's there. He loves people. That's why they were telling you the wedding in Cana. It was actually his own wedding. The wedding in Cana was actually his own wedding, according to what was written there. But anyway, don't take my word for it. Just read your Bible. But these are just a story that was cooked up and gave to you. So we're just bringing it to you in the context of what was given, the account that was given to us in the Bible. Now, but in reality, this was a story in the Bible. Now, let's face reality. When I tell you that these people doesn't exist, to me, they don't exist. Anything that I cannot trace doesn't exist. Do you get? But was something I gave you back here up, like archaeological evidence. Yes, okay. For us to claim that Naibundi we are the first people to have walked on the earth, the evidence is there that archaeologists who are not even from Nigerians, they will tell you that these people, they have been here millions of years before any other person, and they will give you, look at it. You can see it yourself. So that is it. Now, the Israel that was written in the Bible did not exist when Igbo was existing. I wonder which God Igbo people were serving or were praying unto when Israel was not in existence. Because Israel only existed when Jacob was born. And then they say that he fought with an angel, and that angel now changed his name. All right? So now, before he encountered the angel, his name was Jacob. And then he was praying to God. His father Isaac was praying to God. Likewise, Abraham, the grandfather, was praying to God. And now, Jesus himself was praying to God. And I told you, see, I cannot accept
me praying to Jesus to help me and pray to God. Even Jesus was praying to God. So I would rather pray to the same God that Jesus was praying to. Was I asking for too much? Do you call that selfishness? Do you call it foolishness? It's not foolishness. But if I must now abandon that God which my ancestors was praying to before Jesus Christ was born, are you telling me that the same God doesn't want to answer our prayers anymore because we don't want to believe in his son? But you are answering my ancestors. Nothing changed. They even lived longer. They fed better. Everything was better when my ancestors was here praying to you. Then all of a sudden you have to impose Jesus on us and tell us now we start praying to him, that without him no man shall be saved. And I refuse to believe that. Is that why you should condemn me? Is it not for my own good? You sent Jesus for my own good, was it not? And you sent Jesus to save me. From what exactly? From problems created by who? By Satan. Now, if I don't believe in him to solve my problem, that's why you condemn me. So there are teachings that comes your way. You begin to see how stupid religious teachings can look like. Let's say that before Jesus Christ came, we were in deep shit. All right? God has decided not to answer our prayers anymore, right? He's tired of our burnt offerings. What? He doesn't want it anymore. He just wants things to be fair upon us. That's why he gave us Jesus, right? And now told us in his commandment that whoever shall call upon the name of Jesus shall be saved. So now it's you, God, that have decided that we don't need to call you direct. That when we call you, you will not save us. That Jesus now is our Savior. You have now washed your hands. Equalaka pilot. You don't. Anything concerning us is not your problem anymore. That's why you sent your son. You are now too busy. You are too busy for us. But you say that your hands are not too short to save, neither are your ears so deaf to hear our cries. But you now said, okay, fine, that we should cast upon him all our problems, whatever, that he cares. You can see that that thing is not working, and we are reverting to you. Why are you running away? At my age, I don't want to rely on your son. Just like that, Tinubu telling us that whatever we need, that we must go through him. We must go through Sheyi. That anybody that will call upon the name of Sheyi, that his problem is solved. Now, we never elected Sheyi. We don't know Sheyi. You are imposing Sheyi on us because you feel that the burden of Nigerians are too much for you to carry. That is why you delegated everything to your son to take over. So you are no longer active. That's what it means. You see that Jehovah now is tired. Jehovah is weak. Jehovah can no longer perform. I remember he warned, he said that he's a jealous God. He's jealous of people now looking the other way. That is why when Moses went to Mount Sinai to get the covenant, he took a lot of time just to write these 10 commandments. It took Moses three months and 1 week plus, or 3 weeks plus. He stayed there 40 days. Okay? Moses stayed 40 days. And 40 days was approximately 3 months now. How many weeks makes a month? 4 weeks. Which is how many days? Wait. 4 weeks makes a month. Another 4 weeks makes 2 months. And he stayed 40 days. So think about it. How long it took him to write those 10 things on the tablet. And now when the guy was coming down from the mountain, he heard noise in the camp. Aaron has already prepared things for them so that they can be worshiping another God. And now people were so happy. They were happy. Things started working for them. That people even had the mind to present their goals, man. We're okay here. I remember the challenges on their way. Moses was not able
to give them everything they want. No shelter, no insurance, no food, nothing, no water. All the things we are asking Tinubu today, the same thing these Israelis were asking for those days. They asked for water. There is no running water. They asked for food. Rather, after they cried, they gave them palliative for 2 days or 3 days, and then everything went back to the way it was. So there was issues. Jehovah could not do anything for them until Aaron now said, okay, let's do it this way. People began to rejoice. Moses had to come down. He came with his problem again, and he now said, okay, he's going to kill everybody. And he ended up slaughtering all of them, leaving only people from 1 year to 20 years. And then did the problem stop? It didn't stop. Even he himself, as the prime minister, he had a problem. He died miserably. On the way, you promised to give them a land occupied by other people. There are stories that you read, then you begin to question a lot of things that will make you come back to your senses and know that religion is just bullshit. When I was a Christian, I was living by faith and I was living under grace. I was living under grace. I know that waking up in the morning, not a grace, God. Going out and coming back, do grace. Surviving this whole nonsense government is grace. Whatever that comes my way is grace. So I live by grace. Nothing is guaranteed. Every day of my life, I live it like it's going to be the last. Tomorrow is not guaranteed. You don't know what's going to happen in the next minute. One girl was standing somewhere making call. The moment she stepped out, then the electric pole just fell. Things happen. You see that everything is grace. Say it's grace of God, whatever the concept of God, whatever it is for you, fine. But I live by grace. So all this fasting can never change anything. It can only change your health situation. And if you're telling me it's going to change your spiritual whatever, it's not going to change anything. You better eat. Eat well. When you are leaving your house in the morning, take my advice. If you are leaving your house in the morning, first thing first, oga, eat. Eat well. You don't know what will happen. On your way to the bus stop, keke can knock you down. Motor can jam you. Anything can happen. Then they will have to rush you to the hospital. Sometimes they will not be able to give you injection because you have not eaten. There are things you consider. There is no God that will say, I will not save this child because he stopped eating. Now what for you? Let him save you for your good heart. Let him save you for your good character. That is what God looks at, not who eats and who doesn't eat. What is eating? Now every day you cry, you are hoping, believing God to do this and that. You don't need to cry. Crying doesn't solve problem. In the court, the judge will not change your sentence because you are crying. The same God told you that even Jesus was telling you, he said on the last day, I will tell you, get behind me. I don't know you. Dear, justice is justice. In our own Igbo spirituality, we believe solely on justice. Whatever you do will come back to you. If you do good, you reap good. If you do bad, that is justice. It's not about crying. Akwa ka eji ama amusu. Akwa ka eji ama onye ọjọọ. That's why eji wee sị that no way ka ị ga-esi bekarịa akwa ọ ị gị nwaanyị nwụrụ anwụ eneghị anya na ọ dịkwa ka ịma ibe gburu onye. Akwa bụ camouflage. Why are you crying? You are crying that na gịnị mere? You are crying for killing somebody. You are crying for betraying somebody. You are crying for squealing on somebody. What are you crying for? You are crying for hardship. That things are not working for you. And now you think that when you go down on your knees and start crying. God is a spirit. According to the Bible, if we must go through the Bible, we, in our own spirituality, we know that God is a spirit.
That is why when we go to our own God, we go in spirit. We don't bring people together, let's go to him. No. It's one man show. You do it in your own way, in your own house. Ịpụta n'ụtụtụ ịtụọ nzu ịga ọjị ị na-emere onwe gị ihe because everybody na-eko God nke ya. If you go to China, everybody has their own God there. In our own spirituality, we have our own, but we don't carry it around because it's inside of you. You communicate with your own in your own way. Only you knows how you go and how you come. Only you knows what you commit. If you need to apologize to it, you apologize to it in your own way. But when it comes to Christendom, they go there and they start making noise. You have to cry, you have to wail, you have to shout, you have to do this and that, just to make people around you to see that you are this or that. What sense does it make? That is religion. Religion is monetization of spirituality. Are you hearing me now? Religion is monetization of spirituality. Look at Facebook, for example. Because of monetization, people have gone crazy. A woman will now come out with her breasts. When she talks, she makes it like this because she wants views. That's why somebody will go to church and that person is trying to draw attention. I don't know if you get it. Look at a sister who is preaching there. Look at the kind of clothes she's wearing to show her ass. Now you get carried away. Every Sunday you are going, you even want her to notice you. To the point that a lady was feeding people her breast, telling you it's a spiritual milk. And people were sucking. A pastor. Have you seen that? I regret not knowing that church because that's where I wanted to be going. At least every Sunday I'll go and suck breast and come home. I cannot miss out everywhere. That devil is a liar. I wish I know that woman's church. That's where I'll be attending my church. When we go to church, we are not going to church that we are going to meet God. Everybody, every Christian knows that there is no God here. What people are doing, people are just confused. Any matter that has to do with God, the God I know, which is Almighty God, is one-on-one. A real Christian is not found in the church. A real Christian, as long as you're a Christian, you go by your roadmap, your whatever, your Bible. The only time you will understand the Bible is in the night. When you are done with everything, you read it. You are hearing things. I try to make things, it's always clear to you. I make it so smooth for you to get the cocoa. And my joy is that you guys are getting the whole stories. Okay? Young lady. There is no young man going to church in the name that is going to meet God. It's not true. Let me sip from my cup. Why is my network fucking me up? Okay, MTN will issue today. MTN on our cousin, on our folks now. One ever now. It's if I'm back online. I'm not even sure. If you're on TikTok and you can hear me, can you indicate? Write to me, let me know that you are there, that you can hear me. If you can hear me, write me. These 2 minutes now I've been having this. The first Facebook now to come back.
I'll be still packing up. All right, let's go. You guys can hear me. If you can hear me, can you just tap on the screen? Let me see. If you can hear me, tap on the screen. Okay. Yeah, can you? Good. Nonko Sazana. Kasazana. You're welcome. All right. So now, shit, this thing is too much now. I'm gonna change direction of this whole my Facebook. Change your position. I hope you do better now. You can hear me, right? Okay. I'm trying to do something now, okay? Bandebe phone na bo na fork kwa up na. Okay. And what network is where? Yes, I am a Biafra. Good for you, one. If you're a Biafra, good for you. I'm an Igbo man. Alright? So, all the Lamma, All the Malay Libanese. So now, I was telling you about a lady who was a pastor. She was feeding people. Now, listen, few days ago, we saw in a church a pastor. He was standing, and people will come and kneel before him. He will use his garment or whatever it's called and cover that person. I don't know whether they were sucking his dick or something. I don't know. Most of you saw that video. What was that? What do you call that? Are you telling me that by touching you, God will now remember me? What has done? What has come over our people? Are we this dumb? Are we this dumb for me to believe that the God who created me can only listen to me when I have gone to touch a certain pastor who I don't even know how he goes on with his life? See how stupid our people can be. That somebody can exchange his wife in the church, a woman you went to her father's house to marry. Then your pastor says, now it's time for you to change your wife. Exchange with somebody. This thing I'm telling you happened in the child. Even the bishop is now having his good days in the jail. Somebody will tell me, because you are a man of God, that God instructed you, I should exchange my wife with another person. The person will not go home with my wife. I go with your own wife. That's how this man ended up marrying about 70 women. What's all this nonsense about? Somebody will be preaching you nonsense, something that is unfounded, and you are listening. Can you imagine? If you are doing something of believe, stop believing all this nonsense. Stop it. If you must believe at least something that somebody will be like, I am not sure. It's just maybe so. There are things that looks like it's true. How can you tell me that God that created the entire world will single one nation out and say that these are my own people? Now that same people that he chose, when you look at their life is rubbish. Let's not look at this current Israel, because this one is European Israel. This very one is not the original one in your Bible. Ask anybody, ask your pastor, make your research. These ones are Europeans that God established in 1948. Let's be factual. This very Israel you see today are not the same ones that was written in the Bible. The one that was written in the Bible, their own ended in 70 AD when Jerusalem was destroyed and everything. I remember they said they took them into captivity. They took them to Babylon. This, what, everything ended then.
Even if they were the original one, look at their problems. No peace, everyday war here and there. Do you wish to come from that place? I don't wish to come from there. In fact, there is no any country in the surface of the earth I would wish to come from apart from where I came from. If not for the wicked and stupid politicians we have in Nigeria, there is no better place than southeast of Nigeria. I am telling you. Have I not traveled? Ask people in America. They are having their own issues. Somebody is living in California. When it's time for wildfire, people are running for their life. When it's time for typhoon, people this, that. Some countries, they have earthquake. All this nonsense going on here and there. All this, the one they say is a natural disaster. It doesn't affect us here. We have our dry season and the rainy season. Everything is fine. Time ube ayala chube, toka, taoba, ngome, nkwocha, nkwenu. Even in natural, we are fine. When it's time for gossip, we gossip. When it's time for our witchcraft, we know how we manage them. We do our stuff. We are fine. I love it here. So if we are the first people to exist, how come God is against us? How come God didn't come from us? He didn't choose us. Now I have to rely on a concocted story written by a white man. Why would I do that? It shows how stupid I can be. It shows I got nothing upstairs. The Ebuka we had to pay for a flight from here over there. You are there walking up and down, kneeling down. Why should I kneel down? Do you know what it means to kneel down? Okay, you have to kneel down before your creator. Who says that your creator is not here in Nigeria? What made Elijah better than our ancestors? That I have to go seeking where Elijah was taken from. Does it matter where I was taken from? He was taken to God. And whoever dies here, his spirit goes back to the creator. Is it not written in the Bible? When the body was lowered to the grave, the spirit goes back to its creator or to its maker. Is it not the same thing? So what's so special about this man? Elijah. Who was he? Elijah who? He doesn't have a surname. So the story is incomplete. This is how I brain. I have to go for pilgrimage. And after the pilgrimage, what changes? Man of God. And I am what? I am man of devil. When are we going to start reasoning? When? For how long must we continue in this our nonsense? The entire world is looking at us, mocking us, seeing us like, I thought these people are smart. So where has our smartness gone to? Every day of our life here, you look at the way we pray. Every woman holding my destiny, I come against you. If you know the woman holding your destiny, go there now. Why are you making noise? How come God will not show you the woman? Go and collect your destiny back. What were you doing when they took your destiny? It's only in Nigeria people are talking about destiny, talking about ancestral cause, talking about all this nonsense. Now, when it's not happening, when it's not working out, it's upon you to go back to the drawing table, to the drawing board, look at your activities, check out your expenditures, check out your whatever, and see where it has gone wrong. You start there, start correcting the stuff. The very moment out of Nigeria, the ancestral cause stays there. Why is it that our own ancestral cause doesn't leave Murtala Mohammed? It doesn't travel with you. Even some people whose ancestors committed more crime than your own ancestors are living better here. Some are lawyers, some are accountants, some are CEOs of multinational companies here in Nigeria because they got education, and through connections they made it through. And now you were unable because you lack exposure. You were unable to connect yourself to the hierarchy. That is why you felt that there's this spiritual cause following you. There's no spiritual cause following you. That spiritual cause will always go after whoever committed that thing. You are not the one that committed it. You were not born. But if you are the one that committed that thing in your previous life, you should make atonement now. Who lives abroad? Listen, you live abroad.
You did some kind of business, let's say illegitimate business. Let's judge from what our people are doing. Okay? And now what happened? You could not share your spoils accordingly. You decided to cheat the other people out of their own ends. You siphoned it, kept it to yourself. And at the long run, somebody died for it. I don't know, should I use a layman's term so you understand? Let's say all these 419 as a people. Somebody paid into your account. I'm talking about scammers now. They paid into your account. Somebody gave you business, and now somebody called me and said, okay, but I will pay me. I needed this account. I don't have it. I called you. You called whoever. And that person provided account to you. You gave to me. I gave to this guy. He gave it to his own client. And the client paid and sent the slip. I now asked you that this person has paid. You called the other person. I called this one. He called. And then the last man who collected the money, he now started making excuses. So this person that gave me this job is now bending me, is on my neck. Every day of my life, I keep making calling, and they started threatening. The next thing I heard was that they sent me a picture of my mom, my family members, telling me that they have all these things. If I did not provide their money, they will go and buy my people. Day and night, I kept calling you. You are not responding. The next thing, you blocked my numbers. And finally, these people ended up carrying out their threat. I lost my mom. I lost my siblings as a result of your greed. Fine. Finally, you have made that money. You came home, you built your hotel, built your houses, opened it, you are living fine. One day, you started feeling remorseful. What you did was you go to the church. You went to the Reverend Father. You went down on your knees and said, Father, I came for confession. I did this, I did that, and whatever. And Father says, okay, your sins are forgiven. And you stood up and left. You felt that your sins are forgiven. My brother, your sins are not forgiven. Your sins can only be forgiven when you have gone to that person you committed that crime against, or the person you wronged. You go there and confess before that person that actually I am the one responsible for that. I got the money and I ate it. I am sorry. I am ready to return it. And now you are returning that money even when I've lost my people. If I couldn't forgive you, there is no God anywhere, even if it's Jehovah. If you go and buy the whole world to give Jehovah, you are not forgiven because I have not forgiven you. If I did not forgive you, heaven will not forgive you. These are the things that you need to be taught in church. When you want to make atonement, go to the right people, the people that you wronged. So when you see them in the church, they are all a bunch of hypocrites. That time they say, pray, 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 pray. Listen carefully to them. You see that they are economical to truth. There are kinds of things they want to say when they want to make that confession, and they know that the next person are listening. Then quickly they switch to another thing. How do you start saying, I raped a woman yesterday, God forgive me? You can never hear that. That crime committed, I was responsible, God, I'm sorry. You can never hear that. I was among the people that robbed the luxurious bus. I was among the people that robbed the bank. I was the people that did this and that. You will never hear them. So what's the point going there to do all those nonsense? That's why I said a true Christian will not be there. A Christian is someone, if you think that Jesus Christ lived a pure life, a true Christian is somebody who lives like Jesus. If that Jesus touched the Bible, there was no Bible when Jesus was here. There was no Christian. Even Jesus wasn't a Christian. So why? Why this? Every day we argue over nothing. The way we pray here, no other nation on earth prays that way. The only thing we export in Nigeria is church, pastors.
We go to other countries, we keep opening churches. Look at those pastors you see that open churches everywhere. They're all scammers. Look at them. They deal on drugs. I'm telling you, go and investigate them. One was caught in the airport with how many kg? Recently. Look at them. People who are praying for drug dealers. What I'm telling you is what I'm sure of. These are the people that sponsor their churches. So what is godly about it? Someone who touches drugs, use that drugs money to build a church for God. And you are going there to watch, telling me that the Spirit of God is here. God should be everywhere. That is why when there was a turbulence, the aircraft where Wike was traveling with, the aircraft was having issues. Wike started praying, and everybody in that aircraft was praying. That is to tell you that there is God there. Wherever you are and you run into problem, the next thing you hear is Jesus. People start praying. It means that Jesus is also there. So why do you have to pick out this particular place? You are telling me I have to enter plane from here to Israel. Which Israel? To meet who? And when I go there, I have to pay for hotel room. I sleep in the hotel. They are making their money. I start shopping, buying things from there. So when I come, I'll tell you I bought this from Israel. And what's so special about their fabrics? That I have to buy there to come and tell you this. Now he went there. I don't see crowd following him. You know why? People are busy at their workplace. It's only when work is over, you can now come and meet him wherever he is and spend a little time. What is he going to do? He wants to pray for you. You that came from a hell like Nigeria, you are going over to a country where people are getting paid with dollars or whatever, but their money has more value than your own. Their living condition is standard, it's okay. Everything is found. They have medical insurance, whatever. We don't have anything here. Even you going there, look at you going to pray for people who don't have problems. So the only good thing that God gave Nigerians are pastors. You question that thing. When God couldn't see anything good here, he didn't consider us good. That's why our brother who died over 50 years ago, till today has not received that sainthood in the Catholic setup. That Pope John Paul, who died a few years ago, has become a saint. And none of those saints was a black man. And you cannot think straight. The only black that appeared in their record was Satan. If you doubt me, go to the Catholic Church. You see a muscular being on the ground, and one useless Ntantonyocha was on top of him. The same way they made Africa to become here, the impoverished. In their ceremony in UK, Igbo Day or whatever, I saw our own women. Do you know the regalia they appeared on? Mary Sumner. I was ashamed. So that one we are known for, Isiago, is no longer obtainable. That they had to go with Mary Sumner. A cloth they gave to you to remind you that you are still in chains. The only thing they did after they chained our ancestors and took them away was that they removed those chains from our hands and legs and internally that nobody could see it. You still wore it. What's the purpose of wearing that Mary Sumner to that place? It shows that you are not okay upstairs. They still change you. Why don't you show them that you have something better? That you have removed that shackles. You still wore it to that ground. And you think I will be praising you. Hey, our women, look at them. Are you telling me you cannot worship God without Mary Sumner? Who is Mary Sumner?
So in the whole entire Igbo land, there is no woman in Igbo land that kept a record that we can emulate from, that all women of Igbo land or Igbo extraction can wear those clothes. To at least, let's have one person, let's have one that we can all come together and say, come rain, come shine, this is our own. No woman was found worthy in the entire Igbo land. It's Mary Some now. Somebody you don't even know her story. You wear the clothes so happily. If I should suggest my mother's picture now, why is mother? I don't mind that one. What did that woman do? Show me what she did. Only record you know today is of the Jenner for vaccination, Mary Slessor for stopping the killing of twins, Florence Nightingale, a woman with a lady with a lamp, Mungo Park. He discovered River. These are the nonsense they gave you as history, and that's the only one we are holding on today. Who can now tell our own story? Who? Look at Catholic Church, you think will behave. They are still under bondage. The entire Catholic setup in Nigeria. Anglican even tried to separate themselves from England and then rename their church and made it Church of Nigeria. Catholic is still here, wallowing in self-pity. Everything they contribute, they send it to Rome. Look at them. Africans are so daft. When there was fire in France, what's the name of that church? Something like Dome. The church was on fire. The next day, Nigerians, Africans, they are donating money towards there. Of all the things that France was doing in Africa, you are still donating. You look at our people and you ask yourself, what is wrong with these people? Why are we like this? The whole Catholic Church in Nigeria have not contributed money to do something tangible in Igbo land. That when you are coming into Igbo land, you will see it. It's Notre Dame. What is the monument we have in Igbo land to say we are Igbo people? What can you use now to identify Igbo people? Something people will see and see that this is a symbol of Igbos. We don't have it. Nothing. Show me one that we have. Nothing. Who are we? Ayemura's identity. Look at Chinua Achebe. I saw, was it 3 days ago, I saw where they were trying to hoist his statue somewhere in Anambra. Can Igbos agree to make Juku their symbol, Chinua Achebe their symbol, or somebody else, or otu eji ekpo ụzụ wee mara ọka? Ọ bụrụ na ogene anyị were ya melụ symbol, ọ bụghị ịchaka. Ọ bụkwa n'okpu ọkụ a edebia bụ isi agụ kpụọ onye somewhere, ọ bụrụ na agụ bụ our symbol, that leopard anyị ewere ya malụ ndị Igbo. Ọ bụrụ na rising sun a enwe somewhere a crest anya somewhere na anywhere so again nọlụ, you go to see am. We can do it. This France you see today, go and check the history of that what do you call that that their what is it called again? Eiffel Tower. Once you see Eiffel Tower anywhere, you remember France. That Eiffel Tower, have you not heard there was a time that they sold it to a metal scrap buyers? Yes, somebody bought it. It's been sold. Somebody bought it because they don't have use for it anymore. Some time ago, that is that same person that bought it that now refurbished it and made it what it is today. Today, they are proud to show it anywhere in the world. So when you come to France, you want to go and visit it. Why can't we have one like that? YouTube is not hearing me well. It's because of this network. The network is unstable.
What do we have as Indi was those great people? We can spend 100 million, 200 million, 500 million to erect it. Ọ bụrụ na ọ na-eweta aka 6 a.m. Anywhere struggle nọ n'ala Igbo, you know the alarm. Ọ na-eme eme. People will come from different places bịa n'ala Igbo to witness it, to see it. Ọ bụrụ na agụ, that leopard, etu ahụ o si eme mkpọtụ ahụ, time ahụ ruo 6 a.m. in the morning, ọ bechaa, people will love to come and see it. Ọ ihe eji ama people dey united, growing. We don't have those things. Who can unite us? How do we achieve it? We don't think. If I not do that, individual problem, how God can destroy those winds, how God can destroy our enemies, how God can destroy, how somebody will die, how this thing has eaten deep into us. That's why when you have a disagreement with Onyibo, when you go into argument with them, the next thing is, Osego, you must go down. Another think far. We can't see light. The only thing that comes out of us is destruction. Ndị mmadụ na-edebesi histories everywhere. We don't have history. That's why some youths since 2012, since 1999, jinada afuzi onwefa ka ọ bụ ndị Igbo na-afụ onwefa na fa bụ Biafra. What is this Biafra of a thing that will make you to forget your own identity, recognized in the whole world? You decided to subjugate, to substitute. What has happened to us? You are no longer proud to be called an Igbo man. You rather present Biafra, a name that privilege around the world is that name which was recognized by your fathers, which was handed down to you. Instead of you to protect, you abandon it and start chasing after something somewhere. And you are telling me that we are wise. If you go to the West, Western Nigeria, you call them the Yorubas. And they know that it is not their original name. All of them are not Yorubas, but you now see them, all of them together like they are Yorubas. They know that this is not their name. They are not Yorubas. People from Ijebu are not Yorubas. Even they have their connection straight down to Benin Republic. There's the ones they call the Oworis or Iworis. There's a way they call their names. And then you talk about Oyo Empire. These are different people. Stretched down to Ogomosho. They are different people. Those places you call now, you forgot that they are in Ondo State. We have Ijaw people there in Ondo State. But today you call all of them Yorubas. But then it's not applicable to we. Even if you go to the north now, they are the northerners. They try to answer that name Arewas, but they are not. They are not all Arewas. Because when you go there, this north we talk of, that same place you find Benue, that same place you find Plateau, that's the same place you find Kaduna, that same place you find some other states that made up that north. They are not all same people. But when you come to Igbo land, we are one. Show me the people you say they are not Igbos. I'm not talking about the ones who says they are not Igbos. We are united in language, not that they are Igbos. They can claim not to be Igbos, fine. And I know that we are not all Igbos anyway. That's why when they say they are not Igbos, I don't argue with them. A real Igbo man knows that I am a true Igbo man. You don't force it. And I try to illustrate through, I use the Bible logic
to tell you why they are not Igbos. But it's still difficult for you to understand. Every day of your life, you are trying to force it on them. I told you that even that name, Jacob, that man that later became Israel. Lady Julia, I'm okay. See, that person that later became Israel, his original name was Jacob, according to the story. He wasn't alone. He had a brother. His brother was Esau, right? Mm-hmm. We have Esau and Jacob. They were of the same father. So they speak the same language. The same language as their father. But finally, when this one went his way as Israel, he now moved away from his family and became Israel. Then Jacob himself, the other one, Esau, became Edom. This one became Israel. This one became Edom. Then we have Edomites. Then we have Israelites. Tomorrow, will you force an Edomite to say I'm an Israelite because they speak the same language? It's not done. I want you to get the true picture. So when you come to Israel, we have Edomites, we have Israelites. So when you start tracing their lineage, you get back to the house of Isaac, their father. That is to tell you why they speak the same language. Then when you come to Igbo setup, I will Oru, I will Igbo. I will Oru, I will Igbo. It doesn't make us one. Get the picture. Onye Oru ga na-asụ ihe anyị na-asụ, onye Igbo ga na-asụ ihe anyị na-asụ. Ị ga-afọ ọsụ onye Oruzi onye Igbo. It's not done. Get the message clearly. So going there to the riverine areas, sị na ị na-unite anyị, onye Ijo, o ji bụrụ onye Igbo, onye Nka, o ji bụrụ onye Igbo. Ị na-eselu ukwu na onye Igbo. No, stop doing those things. Stop it. Their father told them who they are. They know their story. Don't force it. Don't force it. We speak the same language, doesn't make us one. Focus on your own identity. That you go onye Igbo. Are you proud na Igbo onye Igbo? You go Igbo onye Igbo. Mange jeje wala for onye Igbo. Fine as that draw. So na showcase Igbo Biafra. Gịnị ka iji nwe Igbo ahụ mepụta? It's just like somebody enyelo ID na South Africa. Since 2008 ka enyelo ID. From 2008 to today, you have not traveled. From 2008 to today, you've not used that ID to achieve anything. What's the essence of having ID? That's why they will collect that ID, tell you to get out. You don't need it. You are not making use of it. So what have you done as an Igbo? Can he may go see that the spirit of that Igbo not in you? Nothing. Get away. Which language are you speaking? And so what do you call this one? It's the same thing. So how come it's not an Igbo? Enwere onye Oru, enwere onye Igbo. Igbo na-eje Oru, Oru na-eje Igbo. Haven't you heard? Haven't you heard? Even here na Ani Igbo, listen and listen good. Ịbịa na Ani Igbo, a na-claim kwe superiority na Ani Igbo. Enwere ndị a na-akpọ ndị agba enu. If you don't know, jụọ ajụjụ. Ask questions. Even na akụziri gị bụ etu o si wee dị. Enwere ndị a na-akpọ ndị agba enu. Na Ani Igbo anyị nọ kịta. Well, let's continue. So, traveling from here straight down to Israel that was created a few years ago, what sense does it make? If we want to change our stories, we will change the way we approach issues. It starts individually. Yes. It starts as an individual thing. You start from your household. Monetization has made us, everything I know monetization now. It has made us now to forget our originality and start living a fake life. The real Igbo man believes in equity and justice. That is what it takes to be an Igbo man. If you remove equity and justice, you are no longer an Igbo man.
Igbos are not religious. Igbos are spiritual people. In spirituality, you must bring in equity, justice, discipline, and the rest of them. You don't remove them. That is why Eche Kanzu, you must make Nzu at 7, some Nemia 8. Ọ bụrụ na ichi bụ ọzọ, eme akanwu 8. Ị ga-akachara 4. Imezuzie ya gbago, enwere levels. In spirituality, enwere levels. Ime ebu nna gị ụzọ mụta diọkpara. Ịchọzie ka isonye ka agụnye gị as a man n'ala Igbo. Even apart from Igbo, in the national setup, when police comes now and arrest you as a man, a ga-ajụ, are you married? There's a reason why they want to know if you are married. When you are married, your case is treated somehow. They don't go with full force as they would a bachelor. So it shows there's a level now. So in Igbo land, once your father considers you man enough, they consider giving you a wife. And once you have a wife, your setup, your story, everything about you changes immediately. The same way, when you get to that stage of taking up a title, they will give you a title on merit, not because of your acquisition. Now, there are so many conditions attached. The same way you buy a phone today, you start seeing terms and conditions. You keep scrolling. That same way they give you conditions before they give you this title. You can't just wear a red cap. No, there are terms and conditions. And at the end of the day, they will end up using a knife to cut your tongue. They cut your tongue and make sure that the blood from your tongue touches the ground. Is an oath. So you must take an oath. And that oath must be witnessed by your people. Before you can adjudicate over a matter in that land, you must have undergone the processes which qualifies you to do that. You just don't do it because you've made money. That's where this equity and justice comes in. I'm telling you about it. A real Igbo man doesn't do without these two, equity and justice. Now, if you want to bring it to a layman's term, use Olumia or Fonog. When you have taken up that title, or when you consider yourself a traditionalist, you don't only go on justice. There must be equity. Let me tell you how equity comes in. By the time you are pouring that libation in the morning, you are now professing, you are now dragging energies, positive energy towards your way, and you are now declaring how you want your way to go. It's like you are enunciating that this is how I want it to go. After then, it doesn't end there. Equity comes in. Ofo n'ogu, right? Egosi ofo. He went to ogu. Let me teach you what you must know today. So it didn't end with Negolofo. Egosi ofo na apple. It doesn't work well like that. Some of the people who goes to church that prays, sometimes I want to tell you something. Your prayers are not answered because you feel you are going with guarantee. Even we traditionalists, let me tell you, there are things you want to do. You go and make consultations. Let's say they say you should go and make a sacrifice. After that sacrifice you have made, you know you bought all the items and you did it exactly the same way that you were instructed to do it. They said once you have dropped this in social place, maybe in a whatever, you know what I mean. That when you are leaving, you shouldn't look back. After all these things, you must go back again to go and recheck, double check, to see if that thing was accepted. Sometimes they will tell you, no, it's not accepted. Do you get? So, when it comes to this Ofoi Golago,
iwe gọba ọfọ gọsịa mana ogu adịrị ya, it doesn't work. Jụzie m gịnị bụ ogu ka mụ nwa tọpụkwa Jehova bụ the most high, mụ nwa ya na-atọpụchalụ nọ mmadụ ka mbụ. Ladies and gentlemen, this episode was sponsored. Oga, ya sponsor nke a ibute m 1 crate mmanya ebe a na-esi. Ana m aṅụkwazi Hero. Ọ na-agba ofufu, ọ ka abụghị ya risika. Iyetego. That ogu a na-atọ bụ ikwuru si ọbịa egbu mgbe onwe ya, ọkụ ya. Agadi nwaanyị fụrụ m maba ụkwụ karịkarị ya ji egbe egwu abịa mmụọ. Osisi fụrụ m atụ nkwe ebe nwa majie ya oge ọnụ ebe ike ọnụ ma ya rie onwe ya. Ị na-agụsịsị ihe niile agụcha. Ogu ihe atọ bụ ọfọ niile a ngọlụ taa ekwukwure m nchelụ mmadụ ihe ọjọọ a mee m. Ihe m achọrọ ka mmadụ mee m mmekwa ya mmadụ ka m rukwa ọkụkọ ụzọ na kpuo ụla. Ọmami na aghọta. Yes, onye bụ itu ogu. Oge anwa ka ndị mmụọ, ụmụ mmụọ niile a ga-asị yes, maka a na-eche gị na ị na-adrag positive energy bụ ebe ahụ positive energy na-adrag towards you, negative ones na ya. Enwere ndị chọrọ a na-eche gị ka ikwucha na we are waiting. The same way mana the sacrifices email. After ka imecha the sacrifices, it is being debated on the other side. Yes. Enwere ndị mmụọ inyere aja ya ka anyị ji asị, when God sacrificed his son Jesus, to whom did he sacrifice him? Ebe enwere words enwe opposite, equal na opposite, ebe enwere nke na-enwe opposition party. So if you want the spirits to take you serious, equity and justice, equality before the gods, what are you saying? You want all these things to happen? Give us guarantee that you have a pure heart. How are we sure that you will not do this to other people? So now tell us. Iwe gwa ha ihe a niile m kwuru, mme ya mmadụ ihe a mekwa m. Itie ise. Then why I ji eti ise? Do you really understand why you say ise? What do you know that is ise? What do you understand by ise? Do you know how powerful all these things we are saying are? Even as a Christian, after praying, you say Amen. And they are telling you what Amen means. You don't want to accept it. Which God? Do you know who is Amun? God that is called Amun. It didn't end with Amun. Then there is Ra. Amun Ra. You end the Amun. Amen. Akụziela anyị n'Igbo na amen bụ ya dị otu a. Things you don't know, I hope one day you begin to know them, because you are supposed to know. You are not supposed to believe. All right? You are not supposed to believe in things. You are supposed to know them. When you don't know them, you start believing. If you know who you really are, you don't need all these prayers. You must work your way out. You didn't just exist. You are here to live. You are a spirit trapped in this body. And this body is the only thing that limited you. So how do you exercise your spirituality as a spirit inside this body? And somebody is telling you who says there's a spirit, as if you are not a spirit. The same way you are looking for God, as if you are not the God. You are the God you are looking for. My kids are looking up to me to save them in situations because they are vulnerable. I was looking up to my father. He was the God. I know.
before he passes. I stepped up. One day, I will pass and become an energy to return. So what kind of energy do you think you will be when you return here? Positive or negative one? That is why we suffer most of the things we now say is ancestral causes. So you now, you become an ancestor one day. What can you make out of this life as you are? If you are to become an energy tomorrow now, are you going to be a positive energy that your children will consult and drag your energy towards them? That's why I was telling you as a Christian, you don't need all these things you are doing. You bother yourself with where you are going after you have died. And they're not telling you exactly what it is. You want to go to heaven. And I'm telling you, forget about where you are going. Focus on where you are now. This is what matters. Yeah. Are you living a quality life? Are you living a positive life? What are people seeing when they look at you? How are you impacting on people's lives? Are you able to influence people for good? What are you teaching people? This is what matters now. The one you are in. Because this is the one you know. At a point, I can still tell you that you're not even sure of the one that is real now. You feel that this one you are, that I'm talking to you now, is real. You feel it's real. In a way, I can still tell you that this is not real. Yes, there's a way I can turn it and tell you that this one you are living is not real. If you feel it's real, why is it that when you have a dream, you are so concerned? You sleep, you find yourself in a dreamland. Anything that happens to you there, you wake up in the morning, you are checking. You run around, you run to your pastor, you start asking people, hey, you saw this and you want to know. Why are you bothered? What if that was the real one? How many hours you spend here? There. You can do 300 years there. And wake up, you find out that you slept some hours. So over there is no hour. There is no time there. They don't count on time because in the spiritual realm, there is no time. It's somebody that timed you here and then you became conscious of time. When I was born, there was no time. Yes. Don't tell me when clock was invented. Do you know when we bought clock in our house? There was a time we measure time with sun. We go and stand there. Before we eat in the afternoon, we must go and stand there in the sun. Once your shadow is just here, you know it's midday. Come on, man. So which one is real? Ask somebody who just fainted, who just, who is unconscious. Then he will narrate where he finds himself. You ask yourself what it takes for him to get from this point to that point. How long it would have taken for him to go all round and round. So you see, there's no time. Even as I'm talking to you now, I can send you to your village now. Under 1 second, you've gone to your village and back in your mind. So there's no time in the other world. So which one is real? Is it that one or this one? Which one do you think is the real life? And one day, nobody will see you again. Your own is gone. Where did you go to? And they're telling you going to heaven. Nonsense teachings. Do not bother yourself where you are going. Anybody teaching you that is just conditioning your mind. You should be mindful of what you do here. Be at peace with all men. Do the right thing. Then if eventually you find yourself on the other side, be rest assured that the best place there can only be occupied by people who prepared themselves here, prepared themselves very well, either by living a good life or living a good legacy. You don't travel to that side with money because there was no money there. But somebody created money here. Somebody created wealth. This one we call wealth. Somebody created it. So on the other side, I've not even dreamt one day I see myself counting money. You can live in affluence there. You can find yourself in a social circle where you are circled by rich friends and all that. But most times in the dream, you don't even get to see yourself in all this luxury, what that we bother ourselves with. You can only see some faces that you know. So it's not the same thing here as there. You are only imagining things. That is why you don't need to bother. Somebody wants to kill you in the dream. Why didn't they kill you there? You survived. And somebody wants to kill you here again. So which one is your real life? Which one?
Somebody will tell you that that lady has given birth in the water. She has 3 children in the water. She has this one here. How do you know? How do you know? And you, do you know how many children you have there? It's not me. It's not me. I don't have. But you know that somebody has. That's why when you look at these white people, their lives are better. When they come here, they don't even stress much. Some will have only one child. Some say, I don't want to have. They live their quiet life and go. All the money they have made, they just give it for charity. Look at them now. They tell you that this is send it to one orphanage, $300 billion that he donated it to one charity. He did this. He just quietly go. And when you look at them, no ancestral curse is following them. This thing is mind game. Somebody in the church, in the pulpit, is telling you about marine spirit. Imagine that nonsense. Marine spirit. What is wrong with marine spirit? Can you do without water? No. So if that water spirit is in you, what is wrong with it? Marine spirit. And somebody is making you shake like this. So we go to church so that we can fall. Look at how stupid we can be. The joy you have coming back from church is that you fell down. The worst is that you see an 80 years old child controlling you. Really? So stupid people. So what has fallen down changed in your life? And when you are falling, and I'm in that church, the only thing that interests me is for you to fall and open your legs so I can see what I need to see. That's all. What's the essence of going there if I cannot see? What's the importance of going to church when I cannot collect a new number? Church is not where you can find God. Bro. Church is where you can come and just discuss and go. If you translate it in Igbo language, it's Oka. Oka is talk, talk, talk. People that talks, they just talk blah, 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 talking nonsense. Ask Ebuka, what is that thing he's talking? People who have done that before have come to criticize it. They brought one lady, come and speak in tongue. Now she's like, so before you talk that nonsense, you must feign that you are crying. All of a sudden, you are crying. What does that have to do? What is the meaning of that? If speaking in tongue was real, a white man would have translated that nonsense, put it in Amazon, you go there, the moment you open it, he's making his money. People would have started teaching it on Facebook. There would have been centers. If there's scripture union where they can teach you the Bible, there would have been speaking in tongue, this thing, where they would translate it and tell you that Ekerebebebe means the glory of God. Sikataraba is the grace of God. And then you come to understand what is the name of God there. So that when you hear somebody is making Sentariobo, you know that the Riobo is God. So it will be easy for us to learn it. Somebody says that that's the way he communicates to God. That when he makes that God already knows. Christianity is just my friend, enter house. Stop talking nonsense. From 2015 to date, my feet has not stepped into the church, and I'm alive. You that's been going, what changed? The money I was supposed to be giving these people, I'm using it to, feel good. You shouldn't come in his presence empty-handed. Like, really? Where is his presence? When I'm coming into your presence, I'm so happy.
When I'm coming into your presence, I'm so glad. For in your presence there is anointing, and the anointing is all around me. For in your presence, anointing breaks the yoke. Okay. Now, call it. Come on. Okay. In you are coming into his presence. So where you were coming from wasn't his presence wasn't there. Are you happy for real? Are you really happy and you are there in the altar being prayed for? Are you sure you are happy? So why are you crying? You are happy and you are fasting. You are happy and you are eager to fall. Imagine. The people can never tell themselves the truth. Bunch of liars, bunch of hypocrites. You sing another thing, you act another thing. And the hearts of those people, the hearts of those people are so dirty. They live in fear every moment of their life. These white people, when they see a stranded animal, they bring it home. I saw a firefighter. He took oxygen trying to resuscitate a pigeon. Christians are here. Those churches, show me one you go and see oxygen in case somebody falls here. Do they care? They will allow Jesus to take care of you. Haven't you seen somebody who slumped and died in the church? Haven't you seen when they came to the church and opened fire and shoot so many people, others were wounded and they had to be taken to the hospital? But there was no first aid there in the church to look after them. Everything is Jesus. Everything is God. To myopic people. And all these criminals are taking advantage of them. That's why I'm so surprised that government is just keeping quiet. Just that government is using them. When it's time for a campaign, they come there and use them. Politics and religion, they work hand in hand. If not, I don't. In same society, they banned all this nonsense. Go to UK and stand on the road and preach. And now Soludo came out and said we don't need these things anymore. Some people still see him like he's antichrist. Because he's a governor, they don't want to come out openly and criticize him. But when somebody like me comes out now to say it open, I'll become an antichrist. What is anti about it? Yes, it's anti, not antichrist. Because if you know the meaning of Christ, Christ is not human being. Even Jesus, that Jesus, when that time, if you go through your Bible, you see that the name Christ was not alluded to him until when he get to a certain stage. When he was young, he wasn't called Jesus Christ. He attended. It's just like a bishop. Bishop somebody. You don't call him. He wasn't a bishop when he was growing up. He became a bishop at a certain level. So there's a reason why he became a bishop. So find out the meaning of. So I'm not anti-bishop, but I can be anti this man I'm looking at. If it's Bishop Anikwenwa, I can be anti Anikwenwa. I cannot be anti-bishop. So I'm not anti-Christ. All these things are nonsense teachings they're giving you. Hello? Let's again. All right. So when you begin to teach our people some certain things which are not making sense,
We still have the need to come out and tell them, look, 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 look. Even though this thing has been institutionalized, it's been there ever before we were born. But I cannot say, yes, it's just before I was born in this era, not before I existed. I was here before, and I'm here now, and I will continue to live because the life is everlasting. The spirit lives on. Okay? The spirit lives on. When I know the truth is there because it's pure energy. Lies is negativity. So if you are on the negative path, you are a negative person. So most of the people you find in the church are negative minded people. They cannot stand the truth. They hate the truth. They don't like truth. And any day any of them discovers the truth, not only that they've discovered it, once they know it, not when they believe in truth, but when they know the truth, they start living the truth, because you must live a life of truthfulness. Once you know the truth, that truth is the only thing that can set you free from all these lies, free from their bondage. So you begin to ask yourself, who is the God and who is the Satan here? Where you are going is the house of Satan. They changed it the same way they changed the name of Jacob and made him Israel. And you don't even know the meaning of Israel. You are just talking Israel is 3 names combined together. That IS is ISIS. Yes. That RA is Ra. Ra is that God figure. When I told you about Amun-Ra, what is Ra? You don't know what Ra is. And that L, what is L? This L is this EL is the same one that is alluded to all these ones they tell you that is Archangel. This is Angel. This is Raphael. This one is Michael. This one is Uriel. This one is Gabriel. That EL, what does it stand for? You don't know. Michael, fight for us. Ruben, fight for us. Ruby, it will make sense. The day you come to realize all these things, if you know the truth, you cope rubbish here from your head. You become free. You become a free-spirited person. You don't fear anymore. Enemies here, enemies there. Only Christians have enemies. Only you will go to heaven. The whole Muslims are going to hell. The whole Chinese people are going to hell. The whole Arab world are going to hell. The whole other, even India, everybody is going to, is only you. Can't you think? If heaven exists, it's only few of you that will make it. Meanwhile, that same Bible, go to Revelation, it told you that there's only 144,000 people that will go to heaven. Only Okija, we are more than 144,000. So, who told you that you go there? Okija, my town, we are more than 144,000. Oh, you haven't seen it in Revelation. You are just wasting your time talking nonsense. Eh? Instead of them to teach you truth. We don't need God. It's God that needs you. God was created. If you still go to Revelation, you see where God was created. Yes. Go and check, read your Bible well. You see where God was created. Who created God? Look, if Bible that why head it there? You don't know what is there. In Revelation, you see where God was created. They're telling you stories. How? Yes, now. God was created. Ijena Revelation. Ask me a question, St. Michael. You can bring up your question. God, the actual God. God is looking for God. What can you not make that you need God? What can you not make that you need God? What do you need God for? You need God to give you money. What do you need God for? I want to know what you need that God for. Do you really know God? You don't know God, but you believe because you know your father.
father, you know your mother. You don't believe in them. You know them. If you don't believe, be fair, Maro. That's why you believe. So when you are a Christian, everything about you is believe, believe, believe. Do not question it. Who is Chinua Achebe? Look at his name, Chinua Achebe. With his surname, you can trace him. That's why AJ surname. Where does he come from? Welu the surname Jubese. Even the Ejegide ruo n'Igbo Ukwu today. Asị na anachọ ndị bụ Okoye. Asị Okoye, Okoye. Ah, n'Igbo Ukwu, Okoye enwelu na enwekwa almost Okoye into 4 places. Kedu onye na-achọpụta ndị bụ Okoye? Iwesi na onwere one man. No Ọnịcha. N'afịa bụ Joseph. Joseph Okoye. Asị enwelu jebe ndị a enwe Joseph ebe enwe Joseph jebe ndị asị yes no nwekwa one okay no ịmanụ Joseph no nke akpa ogbe ya ijebe dị ya ifu iji go surname wee trace be trace te. Do you get? Okay, if 144,000 people will make heaven, so what about us that is not from Okija? No, ekwuru m n'ọsọ ndị Ọkịja ga-eje n'ihe gasị gị na ọ bụrụ na ihe azụzụ ebe ọ bụ na 144,000 na anyị nwabugoro Ọkịja karịrị 144,000 o elukwe gị nwa na-ekwukwe ogbe isi na-apụta. So that is to tell you enwere anything like heaven. Heaven enwelu bụ ebe ascension, elevation, onye abụ heaven. Hell bụ debasement, nke na bụ abasement. Hell bụ debasement. O nwere ka ị ga-esi dị demoralized. O nwere ka ị ga-esi dị down in spirit. Everything about you dị down. Your thinking, everything. The next thing na ihe a na-ekwu bụ nna na nwoke m etikwala na otiela a na-ekwu na itiele mgbe ya bụ na mmadụ na-etiela abụ n'ihi na ọ na downward spiral. Mgbe a gị nwa eji ọnụ osi ndị mmadụ na onye na living condition ya bụkwa hell. Ka ọ na-ịnụba ya na living condition ndị a bụ hell. O nwere community ị ga-aba ifo na ndị a nọ na hell. That is hell. If an English word, hell bụ discomfort, the worst ya bụ hell. I just deelu gị ife anụ nwe wezie aludu onye believe onye ife ga-eme ma ị nwụrụ. Ajụjụ ị ga-ajụ onwe bụ ịnwụọ kịta ị ka ya bụ mmadụ ịbụzi mmadụ ife ịbụzi gịnị bụ mmụọ. Ibuzi anụ arụ a ke nke ọkụ ya elezi anụ arụ takasịgo n'ala ka ọkụ ya ele ọkụ na-ele ọkụ na-agba mmụọ. Mmụọ na-ele ọkụ gịnị bụ mmụọ? Mmụọ bụ eneji. Eneji ka ị ga-akpanwube ọkụ ka ị na-eje atụ ya wee nọrọ na-ekwu okwu n'ihi na-ekwu okwu abụọ na ị nwere ọnụ ịbụ bife ikwube okwu amụgosiri gị amụgosi iwe nwee ike na-emeki sound onye abụ na ị na-ekwu okwu. Nwa amụrụ ọfụ na-ekwu okwu. Nwa amụrụ ọfụ enwe ọda kọntrol ya ọ maka na ọ nụrụ etu ndị ọzọ si ekwe wee na-echi opi ya ya dana ta agịrị asị ya ngwakwuo ihe dị ona maọmị ọ na-ere anya bịa maọmị a na-echepi ọnụ ya chepu ya bụ niile ekwu okwu ata. So ọ bụrụ na ị nwere ọnụ ị na-afụ na ndị ọcha enwe ọpalitu a ịfara ha a na-ekwu ogbara nke a na-emegharị ha ya bụ na ọ dị na-afụ ndị ọcha enwe adịghị ha nke ha na-emegharị ha enwe ya onye ọcha onye England echesi fish ọ sịghị na fetch ndị be anyị nọ na UK jụọ ya na onye ọcha anyị akpọ ya fish anyị mana akpụ ya fish anyị akpụ ya fetch Dad, is there a fetch?
anyị jekwazi chọzie ka anyị klem kwuzie ka anyị sịbakwuo ka ndị ọcha nwa wee nwaanyị ya na-asụ nọ na ha nke ha dị aka nke anyị dị ka anyị si ekwu okwu ka tọnda ha ya emeni ya so onye mmụọ na-ekwuzi okwu ni aka onye ụka na-akọgheri ya God spoke to me jụọ ya ka language God sụrụ nwazi ihe ọ ya agwago kpogho ebe ọnụ ihe ọzọ agwago things of the spirit ya ịjụ ha dị ajụjụ dị critical ọ sịghị na things of the spirit carnal mind idiot onuku mgbe gị na ya na-agụ akwụkwọ ọ na-agbatado 15 na klas bụzi onye a na-erivilụlụ nye akazighị aghọta baịbụl igotakwuru ogoro baịbụl ijiri egote gị wasa egotara dị menwan ya nwee goro ikpo afịfịa a na-ele ego ọnụ gị nwagoro ị na-asụrụ ya ịkakwa ya dị brilliant kemgbe ụwa ma nya nwa na-agwazi gị taa kristianity emekwuzie gị dị dọm bụ dị stupid na-ete ọnụziri ya nwa na-ebitu gị aka n'isi na-ele gị na ete ọnụzie kpọbịa dadi na-ebu ibu onukwu odekuru enweghị ike ịfụnata onye nwere sensị n'ime ọnụ ụka ị nweghị ike ịfụ onye nwere sensị ihe niile n'ebe a bụ mugu hapụ na oji ego eji ego ama onye nwe ihe mugu na-akpata ego ị na-afụ ndị a na-akpọ money misroad ifu bụ onye a na-akpọ money misroad na why for you a na-akpatakwa ego maka na ịmaka ihe ha akara aka that's why nyasị ọ bụ na ịkpata ego were obi ọcha soro ya na-emere ya anya ọkụ ịchụji achụjie ma ọ kwere iwere nwayọ egwu n'onwe gị agbaka m mbọ bụ ego ụbọchị na chi ọ bụrụ na ọ bịara ihe iji eje tọ na South Africa si na ya nwụọ ebe ahụ ị ga-anwụkwa di ya ụwa na-aga ụmụ onye nwa na-enwụrụ ụmụ onye nwa na-enwụrụ mugu ji ego ka nkụ mmeni mugu jisi ego ejegodu ihe a na-eje a na-ebu ego na ifu mugu ihe ama ifu gaimanụ ji ego ị ga-ama gaimanụ na-afụ uchu anụ ama na after show casting o nwere ihe emecha na EFCC achụgharịba gaimanụ yara eje na committee of friends meelụ marụ 5 million ozu ike ngosi ọbịa ọdịnọka onye ya amaghị nke a ma gaimanụ mana mugu kpatara egbe yiri na white and white ojeje ekpuru okpu ndị Zulu ojebekwa South Africa mbụ ka ọ wee rụ nnọọ n'anya dị ebe ọ nọ ekpuru okpu ndị South Africa anụ ihe ma anyị ma ha oneko efuko esi n'eko nke ya ị ga-ahụ esi ya ka onye imecha ihe a ya jee ka anyị fụ ma ịgba na fensị na vileji ma gaiman efu gaiman sef ị ga-ama na onye a bụ gai nwere ike inyedo ya na ya yi ego a ji etu ozu ike ụmụ ụwa achụgharịbakwu ya ọnwa ndị mburu okeshọn a ndị mburu ka nkụ a na-anọkọta aka amụrụ onye nwe moto amụrụ ma jee gwa MC ya na nsụọ na onwere onye kere ebu ji ga-adị ma onye bụ GLE ya bịa ka ọ rịpaakị ya nọchiri mmadụ ụzọ i wee rịpụta ka ị bịa rịpaakị ya awahụbago gị ama mụrụ na onye a ben adọrọsi ọfụma eputu oke ọlụ gwa ndị nọ n'iru ada ama na nnukwu fish na-abịa nnukwu fetch ya ndị UK do na-akpọrọ na ihe fish ọ na-akpọzi ya fetch do na asụsụ ụlọ so ọ bụ ka si eme ya ego anyị mahanụ ga-aja ọsọ kpaa ọ bụ ndị jego klọb wit Jowi Zaza bụ ajọ gaiman efu ya sef efu ọ na-eyi ọsị oyiri nke a gara ala ọnụ n'ihe o eyi na etu a ka ọ ga-adị yiri ofu jin na ọsị oyiri canvas onye mụrụ ofu doro ime ọya kpọbụ 2 million naira ịmago mmanya 2 million naira ụmụazị a jere bịakwa na buutu ebe ọ nọ ịmago adrọpụkwa ya nke wee yikọsịcha buru yikọ aka ọsọghị buru okpu tumanda mfodio ọ bụ ya nwa ka a na-emere ji ịga adị na ndị otu ya ọ chọọ ofu moto dị a na nso sef nọ na moto ya gara ọnụ mana moto gai nwa efu gai mara gai
abụ ụmụ ụfọdụ ejila na onye ji ego wụọ ya nọ ije n'ụlọ ụka efugasị chekigodo onye jire n'ụlọ ụka akwụsị ha na line ha na-eke ya hetara Ebuka Obi sị ada ya 2 million some of them nwebekwa nke some tụbakwa ụmụ bọyị ha some chụrụ ụmụ bọyị ha some ka a na-ebe akwa ego n'isi ha bịa ebe a kọmansị ọ n'ụlọ ụka ka ị afụsị ha n'ụlọ ụka ka ị ga-afụ hypocrite to make you understand or to buttress my point. Jesus gwara ya n'ihu n'ime Baịbụl ahụ gụọ ya ọ gwara ha bunch of hypocrites ọ gwara ha si ya na ụfọdụ na-abụ ha na-eme fasting na ha ga-eme ya ka ị wee fụ ha na irisi ya n'ihu ka ị mara na ọ na-eme fasting ya ka o ji wee sị gị if you want to pray Jesus kwuru ya if you want to pray go into your inner room and pray. Inner room ahụ ọ na-agwa gị abụghị physical room inside your mind ka ọ na-agwa gị oke anyị wekwuzi ya nọ physical room nke ahụ ọ gwara ọ sị agụ nọ na palọ gị ọ sị go to your inner room ihe o ji eme ya bụ privacy ọ sịghị na mgbe ị na-enye ọgụ mgbe ị na-eme ọgụ aka nne gị hapụ ịmụ ihe aka ekpe gị na-enye ọnwụ ihe niile abụ inu ka ọ na-atụ parable anyị nwa na-ebe anyị jebe mgbe ụfọdụ anyị gbanye n'ọkụ ogbube zọ na ego ndị mmadụ dị involve iyetago ka ọ hapụ ịdị ka asị na ịkọ na adịghị ocha ịgbanye ụfọdụ ịma agbanye bikọs onwe onye ị ga-emela ọgụ n'idoro ka iru ya pụta iyetago so ị n'idoro ịgbanye ya o nwere gel ya afọ oge anya na dis gel n'idiri enyemaka ọsịgụ biko na ndị agbanye n'iru ya agbanye n'iru ya nwere reason so you need reach oyi ma na-emego mana o nwere ndị iche olu ka at least ka amakwa na-eme nke ha bụkwa hypocrisy ma ya gị na-ekwu ya aha na-eme fasting ahụ enwe isi onye ka ị na-emere fasting mgbe iji mebe fasting a ka ihe ochie njiri about your life ị dị arọ nekịta some guys mere fasting ha nụta ya ji some guys mere fasting ha kpata ego so ka isi ya ọ bụ ihe niile je pilgrimage kpatara ego taa ọ bụ ihe niile jiri obodo oyibo kpatara ego some jechakwa obodo oyibo agbara aka nata ka purpose ije je obodo oyibo kwa ka ije bute ego ijire na ma efu na ego ahụ na-eru agha aka ịchọ wee ụfọdụ nọzi ebe a kama ọ ya anataba ka ọ nwụrụ si ebe ejebe jee na-akwụgharị sekpuru ana na-ekpe ekpere afọ gị niile ekpe ekpere ka ọ bụrụ na ịbụ gịnị ịbụ Trump ifunugo Trump ebe ọ na-ekpe ekpere ị ka Trump dị influential kedu ihe ị na-esekpuru ana ekpe ekpere isekpuru ana ka God wee nụ ya isekpuru ana wee mechie anya gị wee mebe ihe ị na-eme na-edoghị ya na ebe ihe anyị na-akọ ebe anyị na-ebe ya bịa nwee effect ebe a ọ ga-emezi na customer jụ na ọ da-azụzi m ahịa due to my stupidity ma ọ due to my incompetency ọ due to na m enwe ihe ahịa chọrọ the customer ga-atọ nụzi bịa gobe m ahịa kwa ya customer hapụ ebe ngwa ahịa dị ọ bịagoro m ma ọ bịa ọdọ na mụ nwa agbarazie jee ebe ngwa ahịa dị jee wetara ya mana ọ na-afụ ebe ngwa ahịa dị ebe customer na-eje ebe ihe dị olu ọ bụrụ na akwa ka ọ bụ igosi mix elia sizes ọ chọrọ nke a 36 ọ chọrọ nke a 42 ọ chọrọ nke a 38 si mix elia colors ebutuo di bundles ọ na-afụ ya were aka ahụ họrọ ọ họpụtacha ihe niile a ederia receipt uburu ngwa ahịa na-awa ọ ga-arapụ ebe a bịakwute ndị nwa na-enwero iwesizi ya ka size ịchọgasị wee na ọ na-agwa gịnị a na-agụ egwu a wee gbafee na the next shop ma isi a niile je na warehouse asị nwa apụ ọ bụ chere mma agbaghị nkịta epụba m wee kunye ejebe ebe ọzọ so ekpere gị aka not change it mana ọ bụrụ na ị nwee grace na grace so mmadụ na-abata n'ime ahịa adị more than 4 boys jidi ya ọ ga-abịa cheki alụ ma ọ ga-abịa enwe m nke n'ime fụ ahụ ofu ka obibi ya anabata isoro onye ahụ ọ dị ka ọ bụ ọgwụ ọ bụrụ ọgwụ grace ọ found favor ebe ị nọ
ịghọtago maka sị na ego ọbụla abịaghị anwe onye nwe ya nwata kpakarịa ọgbọ ya na nkụ asị na ọkpara na aja ọfịa efu ka esi wee ji ya akpara na aja ọfịa gịnị ya yikwa wee bịa dị nkụ mana ụkwụ ya na-ebu ya na-aga ebe ihe ọma dị akara aka ya ị ga-emere ya anya ọkụ n'ọkpara anya ọkụ na-emezi ka iji jezie kụba asịrị ara asị ya na ọ na-akpata nke ya na aja ọfịa nke nwakpara na ibe ịma ebe aja ọfịa dị ebe anyị je kpaa nke gị mgbe ahụ anyị na-etonite na-aba anyị jee nkụ ụfọdụ aka anyị kpakarịa ọba ekpere ka ha kpere ọgbọ ga gịnị ya jecha bọị esetụlụ ọgịnị ya the same time onye nọ ogo moto n'ọnụ nwaanyị ruo ụlọ ọba ekpere ka o ji wee meki ngịnị mere ọnụ nke gị iso ekpe ọkwụnụ nche agbara bọ ya the same time ka unu na-ekuni na be ọgụnụ kpee ekpere ahụ ka ezi ka o si pụtazie nke gị agarụ ajọ omume ụkọ nwanne m onwe ihe bụ grace a na-eji abịa ụwa ya ka o ji dị mkpa n'ụwa nke ị nọ n'ime ya kịta ị ga-ebi ọfụma ka ọ ga-abịa nwụọ ọ bụrụ na ị ga-abịa ụwa ọzọ ka anyị wee ya na-abịa ụwa ọzọ ọ bụrụ na ị ga-abịa ụwa ọzọ ịbịa ọ dịrị gị izi nke ị na-anọ ibie ya ọfụma ebe ọ sị na ọ ga-eji ajọ omume ndị nna neta ụmụ ha efukwa na ọ ga-ejikwa ezi omume ndị nna netakwa ụmụ ha ọ na-akwụ ụgwọ ọrụ dịka ọlụ onye ọbụla si dị ụmụ ha na-enweta fevọ ya ka eji asụ ụzọ asụcha ụzọ a n'onu Igbo ife akpọrọ ya bụ ụzọ nna dị ọcha ka ọ n'ịnụba ya ụzọ nna dị ọcha nwanne m isi when village people remember you gee ntị a sị na ilo na asị na-egwu anyị ọfọ na ogu nwe mkpochi ihe ọ bụla e kwuru n'ụwa a nwere ọsịsa village people na-abịa your way there will always be an open door for you. There will always be an open door. You must get through. Most of us, ihe ji anyị taa bụ ajọ ndụ anyị biri before ma ọkwa ihe ndị nna anyị ha metara. Ụzọ nna dị ọcha bụ afa mmadụ. Ụzọ nna gị dị ọcha, ụzọ gị ya adịrịrị ọcha. Nna machi ohimiri. Ọhịa anyị na-agba mbọ a kịta ka anyị machielu ụmụ anyị ohimiri ka ọ ya bụ ha pụta na ohimiri a ka ha nwee ike gafee. Nke nwa bịaziri na-amachiri ụmụ gị ohimiri wee were ilo na asị dọchisicha onwe gị ife na ọ ya adịrị ụmụ gị difficult. Ibi ezigbo ndụ kịta ụmụ gị a na-eri ndị anya ọkụ a na-eme ha. Nwaanyị ụwa nke ha ji wee dị like this, nwaanyị o ji dị like this, ọ nna gị o mere ya. Nna gị nwere ike bụrụ ajọ mmadụ bụrụ ilo na asị bụchisiche nna ala kobe ịkpa kochisiche nna ala gwọba ọgwụ gwọgbuo onwe ya mgbe ọbụla ịkpara afa dị masị mba nwoke a bụ ajọ mmadụ. That's why na girl na guy ga-ayị the guy akpọrọ the girl jee ka o gosi ndị be ha this girl. The moment a jụrụ the girl onye bụ afa nna ya okwuo ka ahụ ị nọchara na ada dị ma na-akpọbata nwa ya si ya see this girl na ọ ma abata na this family. Ikwu enukwu a nọsị gị laịlaị you cannot marry her. Ị na-awọndazi ọ ihe nna ya mere ọ melụ girl mụ na ya gụrụ akwụkwọ my classmate ma anyị magoro mgbe a na-agụ akwụkwọ a na-enetu mmadụ anya wee mezie jee Lagos batazie asị nwa Lagos nwa afọ m na-ekogodu na-eko wee ma na-eji abịakwa na-anụkwa stori dị girl ịmago ihe akụrụ na secondary school na-anụkwa stori bọsị nwa ama na-eji visit mụnwa agbata ahụ agbatịcha na nwoke ka anyị pịrị ya na taa na ana m nije nchetara ya ode jejahazi okovis mlem okovis okovis adachie okwechiri misi m adachie ka ihe ha si bịa na ahụ anyị nọ sị m nke nwa be ya si ya mma kekwana ihe ọ na nke bụkwa nna ya ọ sị m nke nwa be ya first time ever nne m na-ajụ m nwaanyị chọtara m
mgbe ya gafere jee mepee kọtin si dịga pụta ilo na dịga apụta si ya gị akọwa onye ọ bụ mma ya egbudo ogo si dịga bịa nara hai ihe a na-ekpo na ifugoro ukwu nwa mma hai ana nne m emebe amụdị ya bifo nwebeghị ndị ga-echọtara mma m rezi eyebrow ọ na-abịazi na the room ọ fụrụ ya na room boys mgbe ụfọdụ anyị na-achị ya anyị na-achịrị o mgbe m na-achị ịta ana enwe ya na-abụ ejecha na jibijin mgbe ụfọdụ taịm aga na-anamụzi asị ka a bịa na ebe a na-achọ bụ ebe ya eje ihe niile ebe ahịa enwetagoro be nna nke a kasị ya nna ya na-ekpo na ihe niile a bụ ihe emetara emeta ọ na-eme onye ọbụla nwere ka ihe esikwara nwa nata okoma na-ajụ ọnwa ahụ ọ bụ onye okwu ha n'afa mpịa red flag fụrụ ya so ọ bụrụ na ibiri ezigbo ndụ your mates will like you akpa afa ga-asị gị no na agaghị m ezigbo mmadụ so people will like to associate with your children even ọya ncha bụ heaven aha na-ekwu ụmụ ga-aba na heaven favor isi aka nne isi aka ekpe ha ma adịghị imere ha ma na afa gị na-asụrụ ha ụzọ ebe a kpọkwara afa dachia ya ihe ha ma na mgbe mpa ha dị yọng ha ma n'oge mpa ha dị yọng na mpa ha n'obiri ezigbo ndụ eze o ji dị mma bie ezigbo ndụ you never know onye ọbụla na-agwa gị nke enigwe hapụgodo ebe ahụ hapụ ebe ahụ ibi ezigbo ndụ ebe a nwanne ị ga-eje bịa ibi ezigbo ndụ you go enter n'i na-ana kịta anata ịma na onwe reason ị na ihe ọyọta o nwere reason nche na onye ọbụla na-ayọ ọyọta ọ bụrụ onye ọbụla ga-ayọ ọyọta ka ọ na-aga emepe o nwere nke ebe ị ya akụ agbajie gị aka South Africa ile anya na iji omee na agha akụrọ gị na onwe mgbe ọ na-agbaju odoro even Italy na so many countries guys na-ebu ekuru backpack ebe a toothbrush toothpaste ihe na-enye ebe a ihe o ji biri na owe a dị n'ime akpa ịlahụba onye ata echi ịlahụba onye nwanne echi ịlahụba onye echi a ka esi akwụgharị maka na ị nwere ụlọ onwe onye ị ga-agwa ọ compromise ya si ngwa nke bịa ka gị na ya nọtụ n'ọkwa 1 month o ekwetagodi na 1 month ịmago na ihe a big relief before that 1 month ọ bụgodu na ego ga-ezu ihe ya na-achọzi ebe onye gị na ya ga-amaghaji ego ka ụnụ dị ebu abiri nwere ike ọ bụgodu na ego ga-ezuru ihe akwụkwọ onye ya akọwata ọsịgo oke na ka o tiri 200 ọka o tiri gị ego ọda ka ị wee kwụpụta ụgwọ ụlọ maka ene na anya fụ na ịbụ ya họzụla nọ n'ime ekiba anyị ka bịara ọfụ because na ka ihe na-eme a na-afụ people are watching you ị na-aga people na watching so ihe anyị fụsụ ya na-ekonukọkwa ọkwa ifuru one guy na South Africa na-ekwu na-ayọ gọọmenti na ha dị stranded na ya bụ onye Ọnịcha na ihe abụ 34 years ya na South Africa ọkọba nnọọ ọkọcha wit ndị ọzọ na mbazi ha ndị chọrọ ịnata Ọnịcha ihe m na-ekwukwe that day chetakwa na vidiyo mere nsị ụnụ na ụnụ ka ya witness na ala Igbo anya ụnụ ka ya witness brutality na ihe niile efurusi South Africa natara most of them bụ ndị ogbu mmadụ anaka m agwakwa gị ya today most of ife ịfụrụ na-anataghị ya abụcha ndị gbuchara mmadụ ebe ụfọdụ egbuo na mmadụ 10 ụfọdụ egbuo na 15 ụfọdụ anyị agụta mmadụ ha were ndị ịfụrụ na-anasịtasị ebe a daga emecha kwefuru voice note sozi the guy a na-akpụ ya afa onye Ọnịcha a na-akpụ ya afa na-agwa gị mmadụ n'ihe o megoro n'obodo a na-agwa gị ụdị mmadụ ahụ kịta ka ọ na-aga afịa si ya na-agagharị ihe niile o mere si ya aga apụtazie echi ebe a nọ something enwere ike na nwa gị na-achọ ịgba nkwụ ma ọ nọ na chime wedding chief's bridesmaid ewee bụrụ nwa onye ewee mee onwe introduce na ya bụ nwa this person anọ unu ya mere gị ihe na South kedu ihe ya agwa nwa gị kedu ihe ya agwa nwa gị ma ọ nọ nwa ahụ
n'ọzi nwa ya ka nwa nwoke chọrọ ịnụ iwee sị ka ị jụọ ese iwee jụọ ese wee bụrụ na mpịa abụ onye dị ona akwadoghị anyị na wedin a kansụl nwa gị feisi kama ịgbagbuo nwa gị ahụ iwe tie ya na yubona m resim kama ọ ya dubatara gị onye which blood ka ọ chọrọ ibubata na your family kama idelete nwa gị ahụ nke aga efuba big man ji egbe gbagbuo nwa na mbọna m na odelete ya ka aga ka ị bịa ọ na-afụ nwa everyday ọ na-echeta ihe nna ya mere ya a na-agwa gị ihe a na-eme na sa person ga-amechazi after some years nwa ga-ekunie n'ọja ịnụ nwa ya ma na ya na nwa onye a na-achọ imekọ biznes nọọsụ ka ọ bịa ka ikpere ha ekpere ihe so efu na ihe niile a na-asị gị ka anyị dee ya n'aka Chineke ihe a bụ rọbish ihe a n'aka gị ka ọ dị o kere gị nye gị sens go multiply ya emebe ihe ọ na-ebe na-achọ ka ị multiply ya ka mmadụ na-were gị aja kama ihe maka ijebe amị jee nna gị sendịrị gị akademi jechaa akademi ma mechaa pụta ewere ezigbo rank nye gị were pesụl nye gị ihe niile ị nọrọ na be gị ụmụazị apụta n'abalị na-akwụgharị na geeti gị na-achọ ka esi ya jọmpụ fensị ịtụtụrụzie fonu kpọba steshọn kọmanda na be gị dị ebe a kpọbazie ọgụ ụnụ na amị na nwere ụmụazị nọsị na geeti gị na-akwụ ụmụazị ọ bụrụ na nga bụ ọga ndị amị ka ehihie m onye amị ya ọ ịkpọta narịa yunifọm niile a kpọrọ ya sisi je kọtụmata na tịtọ si infact send ya sabisa si je debe egbe nyere gị kedu ihe iji eme egbe ji eme decoration n'ụlọ enyere gị egbe nye gị mgbọ ka ị wee chere onwe gị nke esi i wee rapụ iji egbe ahụ ma ihe enyere gị ije kpọba ọgụ ụnụ n'amị ị kwesịrị ịbụ onye amị the same you si na-ebu soja of Christ na-abụ nwa obere iyọgidere God iyọrọ ya garị ịgwara ya na inwe ego nri iyọrọ God transport money iyọrọ ihe ọbụla ị na-ahụ ya go down on your knees ihe ọbụla God nke ọbụla God ma nke ị ga-eji aka gị mee gị na nwaanyị ibe gị aka ọnụ ijebe God nke ọbụla gị na-ekwugharịrị ọnụ ọ ga ọ na-enemi ije buru jebe n'aka God ihe ọbụla n'aka God ihe nna jụgị bụ ọ bụrụ gị bụ God ihe niile a na-aga akụrọ gị gịnị ka ihe eme ndị a na-akọ ya ihe njisi gị na Naijiria kwesịrị achịkọ na many people ebe a isuo ha ọkụ ichera m amụ ihe nna gwa gị ekwesịrị isu many people ọkụ abịa rụchalụ mkpụrụ mmadụ one ma one dị ka isi ọka dị ha mma achịrị ha ejeghe dịka Kongo chọọ ofu ebe debegodo ha ụtụtụ agba ha ọgwụ ndị ara arahụla anyị agbaghị ya for complete 2 months after 2 months ọ dịka isi ọchịkọnata ha ọnụ ewerezie ha jedebe ebe ahịa na eme ha assessment ya brain by then awụgo fuel ebe a suo ihe niile afọ afọ ọkụ ewe were nwaanyị wee replan ebe a rụgharịa wee jee chịbata ụmụ ebe a wee ha ebe a ebido n'isi ime m president of Nigeria today mosque niile dị Nigeria mma apịa ụlọ ụka niile dị Nigeria m ga-apịa shrine niile m fụrụ mma apịa ha ncha onye ọbụla na-akpọ obi ya baa n'ụlọ iche ime shrine ga mee ya n'ime ụlọ gị iche ịrụ chọọchị ga rụọ ya n'ime kọmpaụnd ga ana nnu mkpọtụ ala akụba n'obodo onye ka ị na-eme ala akụba nwa n'ebe ife obodo aga obodo edevelopụ echi na onye ọbụla echebe iche ka mmadụ ọkachi onye ọbụla echebe iche ka mmadụ mana China ka a na-eme ala agha akụbarụ na China ebe a ka a na-eje we are saying thank you Jesus thank you my Lord abụrụ ebe a nke ha ahụ ihe na-afụ na shọpụ gị ka ọ ya dị ikoro iko ya na shọpụ gị eche na ihe na-ekoghị na moto ikoro buru nawabe
Yana Elon Musk na ndị otu Mark Nsụka onwere nke efuru ebe ọ na-ekpe ekpere onwerego nke efuru a na-aka anyị ka ha sị ka ha respekt ya nke onye ọbụla mana ọ bụzi etu anyị si eme ya bụ etu a ọkwa efu na Tinubu na federal gọọmenti enyego power to road safety corps to arrest onye ọbụla afro na-ezi ozi ọma n'ime moto ana fine ya bụ 50,000 ọ bụkwa na enukwe ya akpọkwa nwanne gị ọ bụ na nwanne gị ka na-ebu baịbụl na-eme nkwugheri dị a na-eje anọ na paakị elu odibe moto losi ha mịbanye ebe ahụ sị ka ekpere gị ekpere zikwe ha na-ekwu onye ya na onye road safety ọbụla afro ka ibu baịbụl na-ezi ozi ọma n'ime moto a ga-eme gị arrest ịfụ a na dịtin apụtabago nwa obere oge na anwa na-agafe wee n'ụka last speaker na-ekwu n'ụlọ ụka na-apụta n'iro emeghị arrest onye abụ na ihe a anabago they don dey go one by one they don dey go nwa obere ọ na-apụ agwa m n'ụbọchị a sị na in the next 10 years onwe ozi onye ya afụ karasị gị nna ka anyị je ụka ma nwa agbọghọbịa sị gị na a na-eme gị invite n'ọnụ ụka ha mbọchị ụka dị ya anụzi from now nje lue 10 years ụdị akụkọ ahụ ada akụzi ị na-eme onye invite ka ị kọọ gị ime m invite n'ụlọ ụka n'ụbọchị ụka mee gị invite na klọb on Friday nke m yebu ụzọ bịa ọ bụrụ na ịbịa klọb on Friday mma bịa nke gị n'ụlọ ụka ịbịa klọb anyị ṅụọ mmanya kpaa ezigbo nkata gbaa egwu gbachapụ stres gbachapụ ngwongwo na ngwongwo dị happy ọ gwara ntị ya na anyị ga na ya adị anyị esi ebe a jee ya adị njem a wee dọwa iri gị ya nke nwa ka ọ ya wee pụta Satọde rigodo efu na klọb bara uru karịa chọọchị ka m na-agwa gị na n'obodo oyibo eji ya klọb egwu chena ụzọ mmanya ka a na-eje aṅụ na klọb ka a na-akpa biznes na klọb ka ị ga-emeti important people na klọb ka ị ga-anọ fụ ife ị na-afụbeghị bifo ijeri klọb efu men bụ ezigbo moto sefụ ọgụma gị agụ ịgbasibe mbọ ike efu na nwa gị na ya bịasịrị obodo a the same time na divoy na-eme ọfụma ebe a na-akpa nkata a na-agwa gị na this guy na obubutere moto na aṅụrụ mmanya na nke mbọchị ụka na onwe moto this guy bupute ihe ya na-ajụzi onwe gị ebe na ịpụtara ọrịrị n'ọrụ oyibo nke a bịara ya nna tikọtụ ọnụgo ncha ife a ka ya na-eme ọ ebe ahụ ka a na-ebuni mmụọ ọ bụ na mmụọ gị na-ada ebe ahụ ka mmụọ gị ya ekunitere ịnọ na klọb efu na onye a ezigbo mmanya dị na tebụl ha mgbe i jere jee gbara mmanya ṅụọ gbara na nke onye aṅụọ gbara na nke onye aṅụọ ihe mgbe mgbe o ya eruo afụghị na ọmaki nke ị na-eme onwe nke nwa ifele ga-ebido mebe gị ifụkwa na onwe n'idi ka nke nwa sokwa gote ọ bụghị mgbe ọbụla na-egote na-enye gị ebịara klọb ịṅụ nkwụ ije na tebụl ndị a dọna na so onye ochie ịbụ ịgbara ṅụọ ịgbakwa na-agba egwu azadị iwe nwa bịa klọb ka ikpere aka ejekwa ịgbarakwa na ọ bụ na Jameson ịgbara ṅụọ ịṅụọ onye ụta atala ndị elu ụwa onye ajụjụ azadị iwe a na-edeghị anya nwapa azadị iwe ndị nọ na next table amago nọ na nke ha ka ị na-eche azadị iwe na-ajụ oke ife na-emezi na nwa nke anya n'ibe travel si mmadụ ya na-ese nna ya amakwa nne ya nna gaghị ka ezi na ekwesịkwa agaghị si n'aka iburukwe nkwụ ịtọ pụọ ị na-agba okirikiri ịṅụọ ya wikendi ya apụtakwa next weekend iburukwe the same format ya
mgbe ị na-eme ya 3 times 4 times guys amarago maka na-anya ka afụ tebụl onwe onye na ya onwe ihe debere so you feel that need to up your game ebe onye na-eche echiche ọfụma ọpụọ game gị ọ bụrụ na ihe a ka ị na-ere mana ọ dịzighị n'aka iyi afụnwu na onye a na-emebe ijekwu ya nna na ike ịṅụ mmanya agwụna gị na ebi obodo ya ịṅụ mmanya ọ bụrụ na ya etigiri ya na-emezi tigiri ya na-eme na mmadụ na-apụkwa apụ ọ mana inwe responsibilities na ọ bụ ihe a ka ya emegide na ike ịṅụ mmanya agwụna gị amara na ikwubedo okwu ka nwa mmadụ ewetara anyị ya gị nye gị 1 or 2 ideliva nwuo ịbịakwa ọzọ enyekwa gị ofu onye ezugokwu imekwa gị isokwa gotebekwe nke gị o nwere mbọsị a ga-anọkwa ịnọkọta o nwere ka isi nọkọta na klọb ụmụazị ewere mmanya bịa dọbara gị ị na-ehe anya sị that guy over there you see that guy over there that one wearing black yeah he's the one that sent us ị na-anya fia o mere gị aka na onye inyere n'aka ọ babago uru na mmadụ ogote nwuo na mmanya wetara gị maka na life uche njibekwa gaịs makwa na oche njibego ịmana ọ maka na ebule ebe a mana ọ bụrụ na ọsọ n'ụlọ ụka ka a na-afụ ihe ijire n'ụlọ ụka bụ ka ije ebe akwa meghere etinye nke iji onwe ihe ya wetanwu ana onwe onye bịara ụka ị ga-eje nwe igwe okwu biznes ịma ihe ọ na-eme ịma kapasiti ya ịma anụ abịrị ụka ngwere niile nọ mmakpu ebe nwe onye nke mmanya afọ n'ala mana ọ na klọb ka ị ga-ama ndị na-eme eme pending biznes ị na-eme ijiri obodo oyibo eje ụka Naijiria ebe ị na-azụ ahịa ebe ị na-eme biznes bụkwa obodo oyibo nke go kee ndị gị na ha na-ekonyekọ ọnya bife mata anụ ebi m asaba abụrụ ebe nna m ọrụ oyibo ka m bịara ndị nne idiri ide ekonyekọ wit bụkwa ndị na-emekwa ihe m na-eme ụkwụ nabakwa m azụ the same people ga-ehepụkwa m ọ bụrụ na m adịghị enweta nzuye na-eji need from them then move njekwa na klọb m na-eme itikwe 2 or 3 people ya ebe egwu kwesịrị ka a na-afụ o nwere ebe ị nidiri draw energy ihe niile abụghị God anyị esi n'elu tụapụrụ gị ego ego adazi aeroplane tụapụrụ na-akpa ego ihe a ka a kọrọ anyị mgbe a na-enye relief mgbe a nụchara Biafran war mgbe a na-anụ Biafran war ka a na-enye relief anọkọta plane fefe drọpụ 1 or 2 na-agbada taa na community dị displaced onwe ka afọ na afọ dị atụapụsịala ụlọ ihe aeroplane tụapụrụ m akpa ego ụdị ha dị ọzọ God enwe ihe ọ na-enye God cannot give you onye ga-enye gị bụ mmadụ ịda na o nyere gị n'ọjọọ ka o mechie anya nye gị based on ụdị mmadụ ịbụ ma ọ nọfụrụ na ụwa na-atụzi gị n'ọnụ ma ọ bụrụ na God nwa God obi anya gị enyecha gị ihe eji ike na onye ahụ thank you Jesus echi bịa ka nye gị ọzọ ma echi kwado bịa thank you Jesus so ụmụnne m ebe a ka m na-achọ ka m nweta ya n'isi njedebe Ebuka Obi anyị ya na ọkwa mbọsị ọ ya anata people ndị ga-ekunye buru egwu buru ma oge na-eburu ịgba jee jebe n'airport jee ka eje kụrụ egwu cheke mmadụ na-eku egwu jekwu ebe ahụ ọ nọ na obodo na-eprogresi na-adị eme nkọgheri ọsọba anyị ka a na-eme nkwugheri so Naijiria anaghị enata ha Naijiria imegwu ya ala that evil spirit abaghị ime ibido kọba ka ha nwa ibido nkwugheri na mgbago onye onwe ya nwe ụdị taịm ahụ ije na Dubai mbọsị Fraịde ka onye ka eji aka ụka dị ya mgbe aka na mbọsị Fraịde mbọsị ụka ekwesịrị ịnọ n'ihu ọrụ ijebe ụka ka anyị mara mmadụ ene ga-anọ dị ya efu ka esi chenjie ya so ọgụ nwa ka ọ dịrị hapụ Ebuka Obi o ji ọzọ ejide ndị a n'ọrụ nwa obere oge na-efu na ihe niile a ga-etikwe ihe eji ya ma na ihe nna gwa bụ eziokwu isi Ọnịcha bụ anyị moto just take note isi Ọnịcha bụ anyị moto na-eje Lagos si ebe a na-ebe anya n'ogologo ụzọ billboard niile ị ga-afụ ji eruo na Lagos na anya ka ị mara ma nwere nke ị ga-afụ CPM bụ Christian Pentecostal Mission na anya ka ị mara ma ị ya afụ Christ Embassy na anya ka ịfụsịa chọọchịs niile a na-eme mkpọtụ bifọ ka ị mara ma nwoke ya afụ
ihe afụzi ya ihe a na-akpọ ya end of an era nke ha agwụna. na-ele m anya n'ogbe gị na Ọnịcha na-ele m anya n'ogbe gị na Lagos na-ele m anya n'ogbe gị na Abuja negasịa ka ịgwa m eria emepere ụlọ ụka ọfụ edere Winners Chapel maọbụ the Redeemed Christian Church of God nke Adeboye. ihe afụzi nke ochie a na-elesizi ya elesi close ya because a na-enwezi poor turnout. ọ bụrụ na ada ere ya Ebuka Obi ya egotenwu Mountain of Fire nọ na ihe Ebuka na-amachagharị ihe onwego ndị machara ya bifo ike agwụna. ị ka na-afụ Lost Choosing nke a ka na-emepe ebe ọfụ. Lost Choosing na-ada emepezi nke ọfụ. many people agbapụtasigo ebe ahụ aka na alọ nlọ ma agbakwa ya egbe jee nata onye egbe. inene ihe niile efu nọ ndị ike gwụrụ na nkọgheri ya. o nwere young man ị ya afụ na Choosing na nye young man ụmụ ya na-eme ihe afụzi ya. ihe niile abụzi ọkụ na-anyụzi anyị. asị niile ahụ asịrị asị ike agwụgo ha. ndị mmadụ amarabago eziokwu a mezi ka ha si n'oru na-apụta. agbụ ahụ ekere ha na brain ha atọpụbaghị ya. sisọ ndị ala juru na Katọlik na Anglican na ndị otie na-achọghọ iburu onwe ha uru mana majority apụtabago na ha na-ejezi aya ayịyọ na anọkọtazie kịta fada achọta gị n'ụlọ na ịnata ụlọ kịta fada ga-achọta gị ịnata ụlọ na ụkọchukwu ga-achọta gị n'ụlọ unlike before. agụụ abịago na a na-enwetazi ka esi enweta. I dey tell you the whole thing emechibego is closing down. era anọ kịta abụzi era God. era anọ na-abụ era kọmputa. onwe ihe gbara aghara ịjụọ ya kọmputa ọgwaghị. ịjụghị ya Google ịjụọ ya AI ọgwaghị. ihe what God cannot do does not exist. Jerry jike ọ ka na-egwu onwe ya wayo. ihe ọ da eme na-eme exist ka nkụ. God ada agba bọọlụ na-eme exist. God ọ na-asị asị ọ pụtara na asị ada emezi exist. ada ekwughị oga use your brain that's all. use your brain. na-ejiri audition akpọ cast ya so na ndị ga-eme fim ọ bụ God mere ya all your intelligence interpret the role ahụ ọfụma. you qualified for this role that's why you got the job. iji ịtụ mmama n'ụlọ ụka bụ your stupidity. the best mmama ị ga-atụ bụ onye ahụ nyere ego link ka ije n'ihe dị odo a na-eme nyanwa ka ị ga-eje gụrụ mmanya nye si ya thank you. without you I couldn't have gotten this job. onye a zụrụ bụ na skuul egocha bụrụ mmadụ taa nweta ọrụ na bank nya ka ị olu your salary. i were 10% n'ime salary gị jee nye onye ahụ ọ bụ n'ụlọ ụka. without this person ị kaghị gain exposure ị kaghị ịga akwụkwọ. give honor to whom honor is due. onye a bụ God ịfụrụ anya. without this person ị kaghị ilu ebe ka ị na-eje n'ụlọ ụka bụ your stupidity. if you so much love your pastor ịchọ imere ihe mere ya ihe. ịchọ imere ihe mere ya o ji akwụnye nchi na nchi ya da-arị elu wee nye ya rie ihe 10% ya nwa God were ya jee nye onye eni. ọ bụrụ mpa gị nye ya ọ bụrụ mma gị nye ya o deserve ya. 5,000 every month were 10% salary ya jee nye your parents. na them bring you here. they are the God ị na-afụ anya. they deserve it. onwe ụdị ekpere nne gị amara na ekpere gị na salary a na-akwụ nọ ya na nna gị na-eri 10% ya. ọ bụrụ na na-akwụ 300,000 30,000 ahụ bụ 10%. i were 15 nye nna gị were 15 nye nne gị gbuo alụghị ya. yes ha nwara na-ekwu na i place on salary at least ego a nwere bọjetị ha eji ya na-eme. ọ bụrụ na nne gị na-ekuchala ọtaba ma ịgbago na-esicha. ọ bụrụ na nna gị bụkwa onye igo gị wee kwu ya na-agbazu ma a na-afụfụ ọ tara n'isi. ịhapụ ya were bụrụ akara ogiri ị na-amaghị ebe o si na ọ maka na oyi ogologo akwa ka ị na-eme every month i were 10% jee nye. ịhapụ nne gị na nna gị a na-ayọ gị ayọ na arụ adịrọ nne gị. ọ nne gị na nna gị deserve 10% ya. they are your God.
10% here every month should go to them, not church. Church, but you will hit in your church. Go and dash them. Dash your pastor. So when your pastor, dash him. Give him from your mind. Don't give him 10%. He doesn't deserve it. God again, yeah, your parents. More when you sponsor your education. In case your parents are no longer here. Anybody above your guardian, on your guide you will low to this stage. Or guy has savage or guy has settled all of them. Or got any 10% no deserve it. We are not have God flying, and without him they carry you ever. Ọ bụrụ na onye akpọpụrụ gị obodo oyibo iwe ji obodo oyibo kpata ego kpatara taa ọ ga every month nye 10% ya na ya bụ niile eku ume taa ọzọ wara ọ na na-aza taa ọnya nye 10% ya onwe any God ọzọ na-eme exist ga-eri ego a na-abụrụ ya nke ị na-eweje n'ụlọ ụka nkwugheri inwe ihe ị chọrọ inye your father, your pastor, your reverend, or whatever na-enye ya n'osi n'obi gụpụta n'ịlụ ọbụrụ the man na ọ na-agba mbọ ka ị wee na support life ya. Don't ever say na God sị 10%. Onwe mgbe God kwuru dị okwu ahụ. God abụrụ mmadụ. God adịghị eri ego. Onwe mgbe God kere ego. Ọ bụghị God kere ego. Ego bụ human initiative, human creation, artificial, ọ bụrụ original. God bụ ikuku, God bụ ọkụ, God bụ mmiri, God bụ anị. Ọ ihe a bụsị God ifụrụ. Anyanwụ, natural. O na-ekwu okwu. Onwe ebe ọ na-akpọ gị na fon, wee agwa gị ịnọ na nlọ wee sị gị, gịnị ya da-asị anything. Enwere ụdị akịka. So 10% ya na-akọ bụ ọga na-ewepụghị na akara m ịbụ mmadụ taa. Mfu nke mmadụ mere nkwupụrie, agwara gị bọsị mfụrụ anyị dọ nso mee nke ya. Ụmụazị na-akụri egwu anyị dọnso eburu egwu ọ na-ekekwa hia steji ọ bụkwa anọ once Christmas na-abịa oyi ejikwa anya ụfụkwa ka ọ gbarachakwa ihe niile ọ ya agba obubute ego ahụ ọ na-enye onye ọbụla kwenwe nke ọ chịrị ka igbo ihe a bụ 10% nke ya ka ọ mere etu a bụ ihe a na-ekwu onye ahụ mere ga-eburu mmadụ without those people ya na ya na-akụkọ egwu anyị dọnso akarị ebe anyị dọnso ọpụta maka ọ ndị a ka ọ ya jụrụ anya onye ọbụla adejụọ ịchaka ya ahụ ọ na-ajụzi ịchaka ahụ ọ chọkwa ibunikwa egwu ọ nekwa ha anya amụragokwa ibunikwa egwu ị na-anụ na anyị dọnso onye ịchaka oche without these people anyị dọnso anyị eru ebe oru o wee malụ na without these people akarị m ịnọ na o wee na-eweta 10% ya na-enye ka ọ na-abụ ojecha egwu ọ dị-enye ejechakwa egwu o nwekwa nke ọ na-ewepụtakwa wee sọtụsị ha maka ha nwere ezinụlọ gị wee na-abụ nne gị na nna gị ụlọ ndị mere gị bụrụ mmadụ ha na-eri your 10% salary gị a na-akwụ 500,000 ị na-eri 1 million obi ịma aka esi ya were 100,000 na-eke ya nne gị na nna gị every month kwado ka ije enigwe kwado ọkụ ije enigwe kwado ọ na-ejide Christianity just dara unu brain gasasị ya na ọ na-amazi ihe nne ya na-agwazi gị na-abụ a life of a true Christian ijekọta n'ụlọ ụka for a true Christian. A true Christian cannot lie. A true Christian cannot onweghị ike be betray. Ọ dị possible. So such a person mafia ebe a na-ekuziri ụdị ha na-akọrọ ya niile ebe a na-akọrọ gị about enemies ya ka ya kọkọtara gị eburu nne gị aghọọ your enemy onye ọbụla nke ya nwere disagreement ọ bụrụ enemy anyị akọrọ gị the original meaning of enemy na onye gị na ya nwere argument abụbeghị enemy onye na-enwe ebe o si dachie elu gị abụbeghị enemy gị not just na o nyere correction na your lifestyle nwere ka ọ dị ọ bụrụ na enemy emegidekwuru enemy common nnụnụ na-efefe efefe o nwere ike eletrik poolu koturu ya n'abalị o wee daa n'ihu ube gị ewepụta n'otu o wee bụrụ na ikwikwii enemy enwudie ewee kọbịa gụgharịa onye ile gị ga-atụ otu komkom ọ ga-atụ otu onye ile gị ga-atụ otu komkom ọ ga-atụ otu kom na nnụnụ na-efefere onwe ya ikwikwii o ji efife efe kwa abalị ka o ji efe anything a na-enwe accident o nwezi accident n'ihu nke enwere ike mmiri zoro oyi a na-atụ ya
ọ bịa na be gị ka ogbo ka ahụ kpoo ya ọkụ iwe teta ụla wee fie ọ bụrụ onwe agadi nwaanyị nọ n'ogbe unu agadi nwaanyị atọ na kwuo n'ọya nwa enemies Holy Ghost fire emegidezi fire anụ nwe si na fire elevate ya ọgbazie na fire ya eje South Africa afọ ama ụmụ ụlọ ụka dị a ọ karịa ZCC ụlọ ụka a na-ebu mkpara dịka Sabat ọgwụ na o nwere ndị yafu yi green nwee ndị yi blue nwee ndị yi white ọgwụ na ada awụ ara a na-ahụ ebe nke be anyị bụ faya na nnụnụ na-agara onwe ya nnụnụ na-agala onwe ya nwekwa gịnị ya ma onye ọcha ya kpọbata nnụnụ a maka chi weji ya saa ya ahụ sachaa ya ahụ chọọ ụtọ were apụọ ya debe ya ofu ebe ahụ kpochaa ya ọkụ okurukwu ya kuputie debe ya nnụnụ efere onwe ya si ya baibai ụmụ anụmanụ ya dị ime nọ in distress need help ọ bịa na be mmadụ onye ahụ mkpọbata ya ọ mụọ nwa onye a na-echa ya anya wonde ọ kpọrọkwa ya pụọ ma ọ mụchaa nwa ya tikwu ya n'ime ọhịa o jeburu onwe ya ọ nọkọtazie mgbe ụfọdụ anụmanụ ahụ abịa neta ya pụta ọrịrị na bie ọfụkwa ya okurie ya na ya nọchakwa adị anụmanụ anaba mana be anyị a anụmanụ bịa ọ bụrụ enemy send ya monitoring spirit the next na-achọ isi kụgbuo ya akụgbuo ya si buru jee tụfuo na enemies ọ ihe chọọchị kụziri onye ọbụla bụ enemy anụmanụ enemy ngwere enemy oke enemy nepa na-arụkwuru onwe ha ọrụ enemi nepa bụ sendị nke sendịrị ya nekwa nepa ahụ ịkwụ ụgwọ ọkụ nepa eburu poolu nepa ahụ enemi Naijiria ike ogbure sochali ndị Igbo anyị nwere serious problem ọ ihe Christianity wetara fear but you need to conquer your fear by unlearning ihe niile a ha kụziri unlearn and relearn. Yes, by the time you start facing reality for a different thing altogether, do not ever believe there is a God somewhere counting all these things. Your conscience is what counts everything in them. Conscience will take note of everything the same way your brain your mind I capture everything but I need an urban everything I need play out na nlo enwe ihe ga-afụ kịta icheta ihe mere before because not the recorded na brain ihe niile anya gị na-afụ whatever anya gị na-afụ ihe ọbụla happenings ọbụla around you ihe niile a na-store here ọ na-store na your brain o nwere ihe ya afụ isi na-afụgo m ihe a somewhere ka ebe m fụrụ ya ka ebe ịsaachị gbakwa your brain immediately oge ị na-asaachị brain ife stọọlụ dị ya ire asị ka ikpe ekpere ka ị mara ka ebe ịfụrụ ihe a no you don't pray it's something you know iwepụtakwa ya ozugbo yes I think I saw this man na wedding that guy yes I saw you also yes yeah we met there iji ekpere bụ God revealed it to you brain you are the one doing all these things stop talking nonsense my man. God this let me go and ask God a man is standing before you as a lady asking for your hands in marriage. He say I want to talk to her, let me pray about it. Are you okay? Pray about what? So that God will reveal that this man has a big dick or small dick. God will tell you about his temperament. God will tell you that this man is not a husband material. So God doesn't want him to marry or what? Senseless generation. Ihe akata n'ụka. Imagine ebe God ya gwa gị gbara nwoke ọsọ na ihe obu na ngada nọ ya agbagọkwa gị. Ọ bụ God kele onye. God acha ka ọ nụọ nwaanyị. Mgbe ihe eji eju God ya gwa gị na nwoke a na-akụkwa nwaanyị ihe engagement. Ọkpọ ya n'ogu nke ya nwoke ya kpọdebe nso. Gịnị akpa nkata inye ya nọmba gị. From nkata gịnị a na-akpa ị mara ma nwoke onwekwa sense.
ịnọbiri jụọ ya ajụ dị aṅa ma ka o si zaa gị dị ajụ nke na ya na ọwọ ndị ha ọgụọ ya ka ma nwekwara kik ma ahụ ya emegharịkwa ahụ na ọ bụrụ na ahụ ya emegharịa ma na nwoke enwe aka mana onwe ya kik nwoke ya anụghị ma ihe na ya da arụ ọrụ ọ bara uru god agha agwaghị na injinia ọ na-arụ ọrụ ọ nọt ihe bịa nso idetu ire iwe nwere ị chọrọ ịnụ onye ihe na ya pempe ị chọrọ ịnụ onye bụ sika ị chọrọ onye bụ njin ọ ịbịa nso iwe malụ God cannot reveal those things to you. Get close. As you test every spirit, Adi. Hey, this man standing here, get close to him. Anyway, etekatara bịa ọkụ ekwe arụ ọrụ tiktok bịa kịta ekwugheri bịa enwekwara m nke egwuru abụọ n'ụgbama afọ ihe teke ebe nwoke si na mgbe a na mụ na ya anyị na m agba abụọ na ọ na-achọ ndị ibu abụọ onye ọbụla nwere ụdị ihe ọ chọrọ ihe teke gị na nwoke na-ebi ya nso mgbe a na-eme họgin họgụọ ya na onwe ha ọ bụ arụ họgụọ dị man ịbịa ebe a kọmọn họgụ nwaanyị emego na ị na-eme m one anọ ntu na nwoke ahụ baala gị abifọ ọ baala gị ametụ n'obi mmadụ anwụrụ mgbe achọrọ m ịghọta ọ emego na ka ọ bụ na ịda alaiki nwoke a na-ezuzugharịsị nwa South Africa ya ọgụ gịnị ha dị onye anya fụ na stres sigobia ọ mana ihe a na-arụ ọrụ ọ na-arụ ọrụ Zion we fly ọgụtaghị nso o nwere ka esi enye a need esigo breathe in ị kwesịrị ịmụta ya you breathe in o jidekwa gị you breathe kwa in bụ eji mechi ya sensị ya brain ga na-anata nwa obere nwa obere ana mgbe ahụ ka ọ ghara fil godogo na ngada ama ma nke gị ọgbagote ee ochie ya ọ bụrụ na ihe agbagotere ọbịa n'isi na ihe aka ọ chọrọ onye ọbụla nwere ụdị ihe ọ chọrọ otu a na-abụ nwaanyị gafee anya na ya n'ike o nwere ihe anyị na-achọ n'ike mmadụ ibe anyị ine ya ka ịma ma anụ ọ dị ya n'ike ka ọ na-anụ adịrị o nwere onye na-alaiki nwaanyị ngwongwo ike nwee onwe ya o ji ike ma ihe o nidiri gị iburu ala o nwere bụrụ ya niile amata na ihe o nidiri bụ ịbụkwa nwaanyị as long as ibu mgbawa na ngada osendrọ ị na-anya efu na odogwu asara na onwe ihe o nidiri bụ enwekwara mkpọpụ na ngada ya ọchị ịma ma nwere ike ma ị nwere ara ahụ ma ị mara mma ma isoro ndị na-agba ụdị egwu ọchị enwe ya abụ mkpi ya onye ọbụla nwere ihe ọ na-achọ so nwoke ọbụla fụrụ wee bịa ya owe ị kwesịrị ịmagodu na ihe ọ fụrụ dị ya mma ọ ihe ya bụ ka ọ na-achọ achọ ọ wee bịa ọ nke nwee ma ọ bụ ụdị nwoke a ka ị chọrọ oyite gị ụdị ihe ị chọrọ ihe a na-ada afụ anya bụ karakta nke a sekọndịrị emesịa ekwube okwu nke a ma anya gị nabatagodo ihe ịfụrụ ihe God ya emedebe n'ime ya bụ God help us ọgwụna nwoke gị na-eme ihe chukwu omegide nọ n'ihu wepụta paketị siga su ihe ọkụ kwesị ma na onye abụ onye ọkụ ọkwa God ga-erivil na onye a na-esekwa siga ịjụ onye nna ị na-ekuchalụ ya nwa jụọ ka ọ dị nke ọba esi anya n'itin ọbụla na-ese eso si ya na-agbakwa anwụrụ wesị na ga-ada alaiki nwoke na-agba anwụrụ o wee nọ ebe a kweghị nkwa na ya ga-akwụsị ma gị biko n'ọnwa obere nwa obere efu na onye a dị honest ọ bụ anụ na-ese anwụrụ ka ihe eji gbafere na onwere na-ada esebu anwụrụ a mechaa sebe ya o nwere ike kwụsị nke na ya nụọ kịta osebekwa ya echi ị ga-eti divọs na ọ na-ese anwụrụ ihe a agbapụzi so distance ha bụ ehe na-eje ajụ God ihe ihe achọpụta na onwe bụ mara nke ị ga-eji aka gị lụọ ọrụ dị na ya so ọ bụrụ n'ime itere man dị industrious dị popularly accepted by people na ọ dị oke mana problem ịfụdebe bụ na ọ na-ese anwụrụ nwoke o nwere problem o nwere problem ị na-enwe no criminal record ọ dị responsible na ọsịsọ na ọ na-ese anwụrụ ọ bụ ya ka God onye na-asị gị anụ n'ọnya God ahụ enwe isi na
ọ bụrụ na nwoke na-alaiki nwaanyị and nke nwa mana ihe edilu nwe weta eti ọ dịbekwa enough nke nwere esi mba you need to work on that thing mama onye ọ dị ready to change ọ bụrụ na you try go fu na you cannot change this guy that's years the man has said all his life si ga-egbu anya mba ejike ịgata ọ bụghị oji bịakwa n'isi kịta apụọ ọ bụghị oji onye Enugu n'ebe a ga-ama ebe ndị na-ekwu ọ na-adịkwa m isi n'afọ ọ bụghị oji enwe ya a na-akpọ ha ọ bụghị oji ịgachakwara na amansi na-agazi enwe ndị Enugu izi abịa ebe so siga eti etu ahụ egbu nwanne m siga esiri etu ahụ egbu icheki ihe niile a na-anwụ sinsi a ndị a na-anwụ ka ọkụkọ ma kansa ọ bụghị siga bụ ịghọtago ọ bụghị ugwu ọba enwe ya na ọ bụghị ugwu ọba Eziagụ thank you Eziagụ Igbudu Eziagụ a 90 years old man na-esere onwe ya siga ahụ egbu etu esi ekwu ya siga ahụ egbu etu ahụ tuberculosis o gburu karịa siga kedu ọya nwere type A and B ka ọ type 1 and 2 nke a sị na idina ọnya ahụ na bragin ya mix ye ka afọ ọya na echefere m afịa ihe ka nkụ ihe na-egbu mmadụ ka nkụ ihe na-egbu ọsịsọ ka zere siga na-agụ siga n'ihe na-egbu mmadụ siga ahụ egbu ọlọ ụkọ ya dị na tip ya ọ bụghị HIV o nwere nke ọzọ asị dị deadly ọ na-enwe type 1 and type 2 hypothesis ọ bụrụ hypothesis o nwere type 1 and type 2 a sị na olu ha na type 3 ahụ na nke ahịa enweghị ekwutere ya no sweat yourself metal hepatitis thank you hepatitis ịghọtago o na-egbu o nwere ihe gbukarịrị moto ohe egbu ndị mmadụ siga ya emeghị na ihe anụ dị siga ka nọ ịbụnụ ndị ọcha na-ese siga na South Africa ebe a oyi nwaanyị ga na-ese siga nke nwa na-ese oyi na-amachagharị ebe a na anyị na-eme isikwa ebe a mee travel kịta isebe siga ịma mgbe iji bido isi ya isi ịhapụ Naijiria pụọ ebe na isebekwa siga mgbe oyi ga-eme gị ihe ọhụ mmadụ ya gwa gị see siga ikekwe kọfị adịghị nso ị na-aṅụ kọfị anyị na-aṅụ steedi na abroad ọ bụ ihe ọma ọ dị mma mmadụ ị na-aṅụ kọfị everyday mana anyị na-aṅụ ya juto oyi ị na-aṅụ ya mgbe ọbụla a na-ese siga ndị ọcha na-esi ya ihe anụ na siga gburu ha mana ebi ebe a because of na nwoke na-ese siga ka iji si na ihe anụ ya ije jụọ God ahụ ịjụcha ya wepụtara n'oge nke ọ chọrọ ka ị nụọ ya ka ihe emegide danye n'aka ovu anụmanụ bụ Baịbụl n'isi echi ị na-ene ya ọnwa ala o si na mmadụ na-apụ onye yigide akwa yigidezie ruo mgbe bụ na ya kpochigide bọtịn kpochiruo ya n'olu ebe a ịma ndị bọ na-ege na kpochiruo ya ebe a wee tọkụọ na ike agwụna yidezie shuu na ọbebụ ọcha ọpụọ na saịdị ọnụ ya asị na opere ya warrior na ihe God gosiri mana ebi gị na-eme eme bịara nwoke na-egote nwa paketi siga 2009 ịma anaghị ebi nwee ezigbo laịta ọ nọbiri ike ọmụ eyi ọkụ zuchara ọ na-esi ya gị na ya na-akpa ezigbo nkata
o sebe siga gị nwa gwa ya na ị chọrọ ịta shawama mgbe ahụ nwere ọkụ ọmago na nkịta nwa asị ya babeki ozobe ya nzuzo ịkwụsị ya dị izi ọ nweghịkwa anya ọkụ egbu ya bebi na ịchọrọ pafe na ọ ya na-ese nke ya ngagbu ya nkịtị ọ wepụta 5,000 6,000 nye gị ka ije gota pafe ọ mee ya ugboro n'ọnụ ozobe dị siga ezobe ijebe ka gị na ya na-azọ siga etufuo laita you are wasting your time ọ baghị uru ọmụ ya anasị gị ogohụ ha n'ofu paketi siga ogo ego pafe ogoro ha n'ofu paketi siga ogo ego pafe ụbọchị ọbụla ọ mere egwu ya na ọnwụ eruo na mmadụ ya agụ ya kwụsị ya o nwere oge oyi eruo were aka ya kwụsị ya mana ezigbo mmadụ ka ọ bụ ihe a habit ọrụ ị ga-alụzi bụ yi na-achọ wee ka ị wee stọpụ ọnya ya ọfụ ha gosiri editin nwere ike ọkọlọ reason o ji bido so you shouldn't stop na iji aja ịjụ God na nwoke na-ese igbo nwoke na-ese ihe a bụ habit o nwere ike ịkwụsị nwe at any time tara ya ka ị mata ma onye ọ bụ sweet soul onye dị understanding nwere ike ide eme ihe overlook onye nwere aka sarịsarị that can give you without asking onye agba na-acha gị ọkụ onye ada abọda gị onye ka ị na-eyi ọ bụ onye abụọ abanye ọbụ ndị pọtọta ekpe ekpe wee bido akụcha aka wee bido ebe anyị ebe otu onye anya na-alakwa gị ọfụma maka na fasi na-anacha n'ihe niile n'ahụ ya ọrịgoro na-esi ya nwayọọ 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 o nweghị ya na-alata gị span ya nwụ obere oge ọgba mmiri ezigbo nri ebe ọ na-ekpe ekpere iwe a na-ekwe mana Holy Spirit anyị ekwekwa mba karịa mmadụ ekopụrụ Holy Spirit ịchọọ gbada ngwa bụ na oge na ya buru ya 3 hours ụnụ ka na-akwụ ya ochuo gị asaịdị ya chuo gị asaịdị ya ọnyahụ ọkwa asaịdị ya ochuo gị ya iburu ya si ya ṅụọ nwa ọ mịa gị ị na-akụ ya ọkụ n'isi na-echu gị ya na ngada o chuo gị after 40 minutes ọ rituo o bugharịa gị ọ na-abụ Holy Spirit na palọ na-eri ihe unu na-eri unu rigide ya richaa ya 1 hour plus ifinishie wee nwaghara ahụrụ onwe gị teta n'otu nke ka mma na-ekwu eri na-achọ Holy Spirit nzuzu ụmụnna thank you daalụ some Christians are good husbands and wives too. Ya enwekwa ada agbaghị ya agbagha ejighị religion na editamin ịmana ihe na-adị mma n'oke na-aba n'ọnụ onwe oge oyi eruo ndị a na-ebu ya n'isi mara onwe ndị na-ebu ya n'isi ndị a na-ebu ya n'isi ha nwa na like ide live karịa enwe mago life of hypocrisy ya ka e wee sị they are not real chọọchị ga-eme gị ma adịcha real anụ arụ gị na-agwa gị ihe ọzọ mana mmụọ gị na-agwa gị anụ na-atị enwere ike ịchọrọ ije n'ihe anụ arụ gị dịbiri ka ije n'ihe mana mmụọ gị si ga-eje na enwere pastọ na-achọ ije ụka nwunye ya si ya bịa ka onye godi ya n'ụtụtụ si ya no ya na idiri ijegodo ụka ka eje nwunye ya si ya laịlaị na ọ ga-enyekwa ya this morning na onyechazi ya wee jebe gịnị ka pastọ gị nwaanyị nwunye ya baa n'ụlọ jee magodi ya macha ya wee jebe oke ruzie n'ụlọ ụka pastọ na-ewecha nwunye ya na-agọrọ ya n'elu ihe niile a na-ahụ naịt ihe ọ ga-egodoro anụ arụ ntị ọ bụrụ na o ji egebe Holy Spirit ntị ịgba na mmadụ eji aha agha enwe isi thank you very much for your time thank you I love you guys for being here with me all this while. I'll come back later, okay? Now, of more. Nobody enjoy this program. You decide to sponsor, you can sponsor this program. You decide to share, you can share the program. And then I got much later from 8 p.m. tonight. I'm coming back again. Let's be happy.
Thank you. And see you guys. Sure.